jee tagia all those lovers of Ogechi. Jee tagia all those fake lovers of Ogechi. Jee tagia ma ndị na-ebe akwa oge nnebo. Jee tagia ha. Jee tagia ma ndị Ogechi jefu die na Ogechi jefu ụmụ ya. Jee tagia ha ndị okenye arụrụ ana. Jee tagia ha sị ha na Ezeugo na-akpọ ha. Jee tagia ma ndị Ezeugo and the Desert Empire ije ụwa. When are you people with Akuzaya? When are you people going to sign Shorty for Ogechi? Jee tagia ha si anansi ha bịa. N'ezigbo nya eloduru m ife na akpa wee bịa. Jee tagia ndị kwe na ndị ekweghị, ndị arụrụ ana, ndị ifele ya eme na nke ikpeazụ a. Jee tagia ha si a na Ezeugo na-akpọ ha. Ịghọtago? Si ha bịa na kọntena ha. Si a na nsị Fabia na kọntena ahụ ha tụrụ na ọbatago. Adama afụ comment here. Amasị ka comment ya esi n'ebe a. Now, first of all, because I've gone na mmadụ 160 something heading to mmadụ 170 anọlugo here. Mana amụghọm na ndị niile ahụ na ha anọlugo here. First of all, with gladness, with love, with joy, with happiness, and with everything in me, together with the care and concern unu shogolu all this while, I want us to first of all formally welcome Okarisia Nwanyị back to our midst. I want to formally welcome Okarisia Nwanyị. Nwanyị bụ amụ. Nwanyị karịrị ibe ya. Agbara nwanyị. Okarisia Promas. Let us welcome her back to our midst. Now, to the oppressors, I told them that weeping may endure just for a night. It may not endure for ages, like in Kijere one night. I told them, weeping may only endure for a night, but joy cometh in the morning. Now, all this while, Ogechi this, Ogechi that, Ogechi this, Ogechi that. What is going to be their next slangs right now? Can you guess? Can you guess? What is going to be their next slangs right now? Yeah? They miss Ogechi all this while on Facebook. They miss her all this while on Facebook. Onye ha na-asị nyakwaropo na nke ikpeazụ a ha na-asịzi kele ebe ọ nọ. You people should be ashamed of yourselves. If fele supposed to be moon, Jenukbo, justice is what I am after. I want to tell you people that even in my work, the contact and the connection. Jenukbo is the good. Jenukbo is the good in Abuja. Senior na mkpotu ni na ahụ na-enye sinsi. Senior nyapia kwa me mkpotu again. Ọ hapụzi Ogechi face wezie ndị n'obodo oyiwo dewekwa ego ihe eji koshadanu nke ị na-eko iwe chụwa ndị n'obodo oyiwo. Koshadanu nke ị na-eko iwe chụwa ndị n'obodo oyiwo. Bunch of noise maker. Ọ na-enyegharị mkpọtụ ebe niile. Sisi ideweho, chichi ideweho, a na-ekogharị agbajusicha ife aka edebe aka ka nwụsa. Kelebe justice to be served. You see, I am telling you people, keep money. And then you got him bottle. Okay, confirm go. Okay, confirm go and keep us. E confirm go. Na aye do na nkwa kiri gogo. Yeah. So all those 7 years of noise making, all those 6 years of noise making, 8 years of noise making ended in just what time?
O Endigo will no Endigo. O Endigo will no Endigo. We are waiting for the next line of national anthem. Ono Yadago. You people should be you should be concerned. And what you did with the greatest mistake. I will not give Ogechi chance to shine. I will not give Ogechi chance to shine. Because what you have just given Ogechi is a chance to shine. There will be no more drama. Drama Endigo. Drama Endigo. The kind of attention each Ogechi will with on Facebook. That is to show you na mother carry ibe. That is to show you na wait it do. Imagine arrest taken say people did not care. Pay attention. But every day put on Facebook Ogechi na shine. Ogechi na shine. That is to show you that Naguno Ogechi Ablo made. A confirmed Bokita Naguno Ogechi Ablo level. A confirmed Bokita Naguno Ogechi Ablo class. A confirmed Bokita Ogechi worker Siamani more than you. A test Bokita will confirm more. Sometimes everything is not church or chore. Or phone and church or chore. All those group of Umofikeya Wabata and I say right down. Newu mama, newu this one. Where will they be now to? You have done the worst you think you can do, and it has ended. The show has officially ended for you people. Which content again are you going to be making? Which content? Tomorrow is another court day. I suggest they go and prepare. Are you going? You are no more giving even update about the court issue. You are no more giving update. From the very first day I granted Ogechi bail, that was the day your show officially ended. And you know that no Endigo. You never thought it's going to go like this. Right? You never thought it would go like this. But we knew. We knew. Kele bende no la natalo Ogechi na Nigeria. Kobia medulu kele bu no. Kele bende Ezeugo. You people should go and sign shorty for Ogechi. This one. Kele bu no. Ifelo mebo hono keta. So Ogechi can now peacefully walk into any supermarket. She is now allowed to oppress your people. Okunene go to before. Unene go to keta. Keta akunu yenene gold. Okunene na akwa enjoy. Keta akunu yenene na akwa Ogechi shi webe Nigeria. Ona afura akwa Ogechi bi webe Nigeria. Eyiga akwa iye. Okunene na akpukpu. Keta akunu yenene na akpukpu Ogechi ko webe Nigeria. Okunu nenene dashboard Mercedes. Ebe a na-evido dashboard Mercedes okunu enwure. Keta akunu ya fu moto gba ọsọ. Okunu nenene rọgụ asara n'ụlọ. Ya na tebụl n'oche Kita akunu ya do. Nya kita akunu ya fu oppression boss. Agwa mu no nya kpara nwa agwa aka n'odu. Ma odu ndu bo nwura anwu. Ono jo. I say that he who the gods want to destroy, they first make mad. He gotta go. They first made mad. So, no just though blinded by revenge, anger, and vindictiveness. You gotta go. That you decided to give Ogechi a whole platform to shine. I want you people. Where is J-Pack? Where is J-Pack? Let him come again and make noise. Where is J-Pack? Come again and make noise. Let us see. What else are you going to do? Kelebe hundreds of all petition unudel. Kelebe hanchani bunch of noisemakers. Bunch of noisemakers. Kelebe hanchani and I am asking you people. Kelebe hanchani then onya amuma dike manewewe. Onya amuma dike manewewe. Who cannot wait to jump on anything just to go after Evangelist Gobi? Where are you? Your God has Chineke on when I told you people that what they did to Ogechi is the highest landing ground Ogechi needed. Number one, I told you people, Ogechi doesn't need to run away from anybody. This country belongs to all of us. I said it clearly.
This country belongs to all of us. And what Ogechi did was the best decision ever. Which is going to, you face your fears. Face your fears and conquer your fears. If you have nothing to hide, then you have no reason to run. You see? So when they kept saying, Ogechi will never come back to Nigeria, Ogechi came back to Nigeria. They said, Ogechi, Kaifu, you can never step your Ogechi, but a genu no genene, but you cannot enter into that uno. Ogechi, but ban at you. They said, Oroga arrested here, Hablues of Wombo no Lubo. Yes, see what she will look into for Osinu Popota. Naja Abuja no sin Ewa Hatwe. Ojena Abuja Bata. Egwe adasa agulu Ogechi getawo egbe jelumba anatago onya wegwe adasa agulu Ogechi na ifele mewu no ntonu ono bia ni gold kita ko no ya fu gold bo so ono ama gold no Ogechi ko we bata bia ka iwole anya kparu gold bia ka iwole anya we kpalako bia ka iwole anya we kpalako ogwu nje ni ne gold unu ne gold na akwa bia ka unu ne na akwa ne gold ka unu fu na nwanyi settle ndala ora convey kwaro na page unu ka unu kwasere ndasere Ogechi has dealt with all of you mumu nwoke mumu nwanyi no n'ime unu Ogechi adago unu oku mma n'ike for how many years, and she's still tormenting you people even up till now. You cannot do what she's doing. Do you know how many people who close their eyes in prayer and pray for Ogechi every single minute? Then what advice here as a content creator? So as a content creator, if you don't have the kind of love and support Ogechi way from fans, go and start building confidence. How she did it, I don't know. How Ogechi did it, I don't know. How she managed to write her name in the mind of so many people that Wani no in her 40s, 50s, yapon na funu ne bakwa kolokolo. Na dimpa mata yapon na funu ne bakwa kolokolo. I have never met her. I don't know her. I only saw her on Facebook, but I love her so much. Ngo wanoleba na kupusisi naja. Agogo no Ogechi nwere so many things. Ụfọdụ n'ime unu enweghị, and I can pick her 1 million times before I even look the way of some of you. You got to go. Ụfọdụ n'ime unu claim no na marriage. O nwere a perfect marriage more than you people. You are suffering and you are smiling. So even ụfọdụ days ago, ụfọdụ n'ime ha depression na-egbu ha. So they needed to come to Facebook to cure Johnson. We know all these things. We know all these things. So now that the show has officially ended, again. Every page, Ezeugo, go and bring out Ogechi. Ezeugo, go and bring out Ogechi. We malole, no love Ogechi. No love, or because that officially that the game about Ogechi has ended. That's why somebody suddenly started making video about Akwoko Tiwalake. So all the while, all the concern about Ogechi or Malo na Akwoko no na detention for over how many months. So all the while, you know, do concerned about Ogechi, happen family na America, no Nigeria, happen where, no na America, no na Nigeria. Una Malo na Mazin na the canon na detention for over 2 to 3 years, happen family, happen where that he has even lost one there in this struggle. Oh no, you people suddenly forgot. Even those who has never posted one day about Mazin Nandekano are crying and hitting their head on the ground. Ogechi, what manner of a woman is this? I am asking. What manner of, who is Ogechi? Who is this Ogechi Nanibo? I want you to sit down and ask yourself, who is this lady? The kind of influence and all of this lady in our command that people forgot that in Ijele on detention 1 year and 4 months, nobody was talking about him. People completely forgot about him. But Ogechi, every single night, Ogechi no.
na detention ebe ọ nọ. Ọ na-ewepụla n'anya so many people. Even those who hate her cannot sleep without thinking about Ogechi. Their guilt was flogging them, it was beating them to show them that this lady is innocent. You know, they kept on crying more than they believed. Did it not happen before your eyes? How many people can how many times can people now make a post about Ijere? It was us. Now remind her. I celebrated Ijere 1 month in detention. I celebrated 2nd month. I celebrated 3rd month. I celebrated Nyane 6th month. He made the celebration. Zoro when he say, oh, money yari ade shetalun de love Ijere. How long Ijere no go? And the moment money Ijo wakusiri they forgot about Ijere completely. Some of them can go 7 months, 6 months without even making any post about Ijere. The only day why I know Nigeria can on detention, what was it? Me video. What was it? Why me video? What was any of our people here me video? But when they to concern, they forgot about him, and he stayed there a year and 4 months plus, getting to a year and 5th month. If we give a dish. So when you ask me, Ezeugo, when is Ogechi coming out? Now every post they make you, Ezeugo, when is Ogechi? Simple answer soonest, but not a year and 4 months. Soonest, but definitely not a year and 4 months. Onya even na one. Mweba kono wesi unu. No wolo ni Ijere mwelu as little as a quarter of the kind of support Ogechi mwelu. He cannot stay that long in detention. Did I not say that? As a mono, no one ni Ijere mwelu as quarter as the kind of support Ogechi mwelu, that he cannot stay there for the long run. Did I not say that? I said that. So now that you have seen that now, every single thing I kulu about Ogechi, that no mele twice weku. Can you fish now? Can you fish now? The highest person who now no contact no wo Nwanyị Abuja. Now you have seen that even Nwanyị Abuja cannot resist the grace that woman, though loved by many, Ogechi, though loved by many, many people who you can't even imagine love that woman. I am shocking you now. Koya wishi kukwisi unaja, ije kwisi unaja, ichi kwisi unokute, ije kwisi unokute. As good as you are pretending to be, people will not even bother about you the moment April nanyende mad. But even the haters of Ogechi kept on biting themselves. They kept on biting themselves to the point that they can neither sleep without talking about Ogechi. They can neither eat without talking about Ogechi. They cannot do any single thing without talking about Ogechi. That is how much this lady was tormenting them. Then onye nke chọrọ imepe boutique, onye nke chọrọ imepe boutique, chọrọ ibido interior decoration. Ịghọtago, ọ chọrọ imepe boutique, she ibido interior decoration. So every day ọ na-apụta na-egosi anyị samples of akwa, ma gold ọ ga-elegasị ma akpa, ma shoe, ma oche. Ịghọtago, ọ na-showcase ife niile. The advert is officially over. Now, ka iwe mara na the advert adịgo officially over. Obidozie chọwazie ndị n'obodo oyibo. Debe ego maka kesi you. Awụrụ n'obodo oyibo. You should be keeping money for your case and all this. Achọwazie ndị obodo oyibo. Ịchụtacha bụ ndị nọ na Nigeria. Ịchụrụ ndị obodo oyibo jebe. Iji polisi agbasaga nke you. Iji polisi wee na-agbasaga nke you. A saga woman. Iwu onye saga. Stop pretending you are a saga woman with your group of saga people on your page. It is only saga people that follows you. Your relevance in Facebook will not last. Your relevance in Facebook will determine by Ogechi. Ogechi will determine your relevance.
and you know, without Ogechi, nobody will know about you. You only want to climb on Ogechi to fame. You only want to climb on Ogechi to get popular. Yet, Imemuroye. Yeah? Yet, Imemure. So, what update again do you people have for us? Kelu update yourself unumwelu for us. Interpol this, police that, Abuja this, connection that, prison this, this one that. Any story, or should we now close this chapter? Should we now close this chapter? Now that you know that Ogechi can come out without apologizing to anybody, if you know him now, are you not ashamed of yourself? Now that you have seen that Ogechi can come out without apologizing to anybody, apologize to who? Onye sagado kayo. Egwari ya no be duka egu. Ogwa mi isi duka isi atoro. Nyako ejibe apologize. Na egwari ya na afa bendre shanfa. Ogwa ni ibu egwu. Onyako ejibe apologize. Because ni ije kpota aja ti n'ọnụ wee gọọ iyi nye nwaje wụta nsị na nke wee bụọ ya n'ihu nke ọ bụrụ karịa nke ikwuru ị na-etipụsi isi na-ekwu isi n'aja. Ọ kwere ife ịgbara Ogechi butere ife ọ sara ọ na-ịma ahụ. Ọ kwere ife ịgbara Ogechi butere ife ọ sara maka na ịnọ ilu onwe oge nne m nke mma, our own oge and our own queen nke mma, enwere time for you. Onwere time for you. Ifuru ka o si wee na ignore Chisom. Ifuko si wee na ignore Chisom. Ọ na ignore Chisom, Chisom a na-akpọ ya na-agbagharị na-akpọ ya na-agba egwu na-akpọ ọ na-enye ya ndu. Ụbọchị ọ ya asapịta peji Chisom nkịta ọ kpọtụwakwa onye ọ na-echefuo n'ote na Chisom ji wee werie na-ata akwụkwọ ọnụ na Facebook. Ụbọchị ọ ya bụghịta chapta Chisom nkịta ichefuzie ife niile Chisom kpọgorie ikpulelele ikpu Chicago nka Ogechi onye ori Ogechi nka ije ebe ahụ na-akụrụ ya aka na-asị right on. Echi niile kịta Ogechi sapịta peji ichefuo ife niile Chisom gbara ya ịtọnụọ into a justice fighter. Ịchọwa kịta ka ije seek justice for Chisom. Ichefuo na this same Chisom ji Ogechi wee na-anọrụ sinsi. Mụ na-achọ ka unu wobata emotional blackmail n'ife niile a na-eme. Ifebe nwaanyị na-achọ imepe butiki na-ekwu okwu nya Ezeugo agụgbọlawo gold nke nwoke, nwaanyị Abuja wụrụ gold nya agụgbọlawo Ezeugo nke Abuja wụ queen of gold. So ifebe queen of gold na-achọ ka ọ blackmail people emotionally. Ife ya da no, they have been bullying me for so many times. Is it because na Dima Ashuram? Is it because na me give up? Na ha chọrọ ka gụnụ they want to do this. Very selfish human being. Very selfish human being. Tag ya Ken Palace of Justice. Say na mo gwara ya, he will never have peace until the day he will come out and decode the level of lies they cooked for against Ogechi. For how long did they do that? Ogechi was holding on. Ogechi did not give up. The Ogechi ashu Ogechi. Ogechi take you life with life, yeah? Every group of how many people be together. Sit here down. Na fufunye. Every day and night. Every morning, afternoon and night. Amolo they put you to onye. Constantly. For how long did they do that? Today. Somebody put on Facebook now why they bullied me. No me bohonye emeni family na Facebook. No give China up. Is it because I did not give up? Is it because my husband did not chase me away? The same neho oppressor. You are an oppressor. Manije kulonye karo. It confirm go no Ogechi wa bana wine. E man no Ogechi wu a nobody. E mo ifo no plano. Owu no Ogechi wu a nobody. E mo ifo no plano now. Ifo no plano na ememuhe. In fact, if you no plan, na ye memu self. As far as Nigeria is concerned, I told you people na umolo fonye o nyam obodo ayi no n'ime.
anyị niile nwe obodo a anyị gbara wee nwere obodo a onwe wụrụzi onye nwere ife ọwụ onwe nwere onye nwere ife ọwụ ife na-eme ndị mmadụ wụ na they came to your page ndị saga niile bịa na page gị ha na-etoghị iche na nwere ife ewu ha agbakwu na o nwere ife ewu ụbọchị anyị awụghụ na ana they will laugh at you. They are like a hoho. They don't even like you. But for the sake of Ogechi, they are willing to stand with you. They don't like you. They, in fact, at the appointed time, just like they digged up the past of Ijele. Mgbe Ijele kana hana say right keta he recruit kwa n'onwe ha the Right Down Association. Ha nọrọkwala na azụ Ijele keta maka na ọpụtago. But mgbe Ijele nọ na detention, what were they saying? That Nigeria were enemy of ndị Igbo. No enemy of ndị Igbo. Na ndị Igbo alike here. Na ọ na ndị Igbo like Nigeria. Na aka ejego okwu Ijele ọpụta. Is that not what they were saying? So at the appointed time, they will still dig out your past. They will tell you that na record and they will remind you even what you have forgotten. They will remind you even what you have forgotten. So now is the right time for you to retrace your step. Retrace your step. You may bully some other people, but not Ogechi, not Okarisia. Not Okarisia. You got to go. If Ogechi na zo carry, I know. As a Catalan call, when John Amaya says call in the mad, a lot of people they will me with. If I just will me with that na Ezeugo na Ezeugo na we just needed to hear from you so that we can be settled. And I know from you I am man who don't. I get that. I got tired of answering call. Zagido call. N'isi ofu onye. Ishe na onye a na ihe emenwe ife dona. Keki yesu emenwe ife dona. Ebi jelu owu court. Court is the last hope of a common man. Onye enweghị ego iku lawyer. Ki eje na court na amalo. I told you people, you may migrate more. It is just for a while. You cannot sustain it. You know, echetara mgbe mmelu vida. Echetara mgbe mmelu video gwa na maga niile ha na-eme. That it is not sustainable. You cannot sustain it. You gotta go. Onye a na-eme ife niile ahụ onye enweghị mmadụ. Onye amaghị ife onye enweghị nke ọchị. Ọ bụrụ karịsịa nna anyị. Esetu adịmaka ka ga-esi ebu akpa nke m nwere ka mmeji wee mee. Esetu apụrụ akpa abụọ nna aka na-eburu akpa etu a na-akpọ ya dapụ etu a ka esi wee buru ya ma etu a ka esizi ebu kịta anya jie narị aka na-abụkọ esizi ebu akpa oppressor ị na-seek for justice. Mgbe gwa sị ifuru numerous of ụmụnne anyị ndị nọ na prison enweghị ọnụ ya ekwuru ha ihe eje seek justice nọ ndị n'obodo oyibo na nke jego spider ọ na-agba nya ego ahụ o ji wee jegoro spider na ọnwụ nọ nya goro na ọnwụ na mmadụ birie ego ahụ o ji wee jegorie onye ji ekulo ya onye nwere ike ịba na moto jee Abuja sọsọ ka o jee ye ego na peji Rokidu. I am broken. Ị na-eto onwe gị ule ịmakwa na ị na-eto onwe gị ule ị na-edisgrace onwe gị ewere asambodo ị na-egosi ụwa niile onye iwu okwu nwụcha n'alụ ihe ada ekene Chukwu na okwu anwụgo ị na-abụnite because nation ide seek sympathy ị na-achọ ụbọchị ụmụ ya post spit on your face iwe ma need disgrace go enough. Which day are you going to realize that need disgrace go mazi enough? You think they will forgive you easily? No, bro, ni megido hefa. He will grow into an adult. Seeing this, they can never forgive you for disgracing them the manner you did. So the best thing you can do for yourself, the best you can do for yourself is to allow the past to be. Create a new path for yourself. You cannot hold Ogechi for even one bit. If Ogechi melugu no Ogechi toroga kanante. Well, learn how to be a virtuous woman. What you are doing is wrong. If you are not proud of Ife Ego Sirinde man, it means it's not right.
That was simply the lesson Ogechi kuziri. If Ogechi gwara go na ife a iselu wopụta na ọwụ na ịdụrụ proud of ndị mmadụ ịfụ ya, it means it is not worth it. A very fantastic lesson. My mom kwuru na ọha ezowa ọrụ nwa n'afịa na onwe ife imerụ asị nwa ya na ọ ya akọshọn n'ihu ndị mmadụ. Ọ ife o kwuru na o so na ndị na-ezowa ọrụ nwa n'afịa. So if Ogechi melugu aka ka Ogechi dọrọ na ntị. Since you are not proud of if I in a claim ndị mmadụ, why can't you stop it? How long are you going to continue in sin that grace may abound? Na-ekwu okwu na eheke onye nke obodo oyibo bịa ị na-eme program ọbịa ndị ifela ahịa eme ka elegasi unu na-edebelu ụmụazị unu mụrụ. What is even the fate of ụmụazị ahụ unu mụgasịrị? Because Ogechi is teaching you people and to show you that na lesson ahụ ọ na-akụziri unu na ọ na-akụzi ebe niile. O mepee NGO kama ya ade so ọtọ ya ele bịa ka enye empowerment. Ịghọtago? Kama ya ade so ọtọ ele kọbọ n'afịa bịa ka enye empowerment. Ebe mmụọ ka esi akwa akwa, ịmụcha ka esi akwa akwa, empower you. Ibidokwa ba nke ru, it is traceable. Go, you will see that academy there. That academy there. Now, Ndotu Matthias, why you were celebrating the renting of a flat, Nampo? She is building a standard to the standard on her way. No, whatever. Did you not see it? That is a hospital. In fact, she brought part of her land. She brought out part of her land. Anaya Wocho Ole how many million? She brought out part of her land to build a hospital for people. And you are seeing that hospital there. Is this not wonderful? Can you tell me one reason why you do against Ogechi? For that, no, they call to mad. Onye sell otoye, umelofuma. Onye nke na Abuja, sell. No, na a fight for justice. In a fight for justice because nature ụmụnna anyị ndị nwanyị na-eke ọtọ ha ọ ife ịchọrọ ka ụmụnna anyị na-respect onwe ha. Ese na-eti picture mmadụ for RIP. Ijukwana nke ha mere Ogechi. You thought you can rise to fame. Your Facebook page one day, ya won't complete. You post no video. You have a reaction. If you are not talking about Ogechi, what else can people should get? I am not advising you. Have you asked yourself if then a page you home Ogechi? Can you force him where he keep on the mother each and the mother shoreno? Or will not have any work of DNA? Hey, Jenna Balogun. Ilona Balogune, Batana shop Alaja, Yahweh Bata, Aqua Hine, Alaja to Guduri and Abondo, to an Abondo to chop Nile. In Sheban and Legold, Aquajinkon and came me gold. If a man came me gold, you will line a palaco. In any category, boss. A cho furnisher in a gossip, I Jane and cost came furnitures. And we couldn't get to them ever undone Ablon and a candon. So, Keri the fire in a gossip, a sharapa, they can put on a conian. You know, you will line a palak, you know, a catapa. Application, and when prog even in that. And when prog even in I'm a Monday, I won't follow Batana would drop her. A boss, a gossip, and I am the one other interested in that. It just will make Ogechi name show woman. Yeah, you want my Ogechi name issue. And never even do. And I'm a Bugari, a Kalaka, Iron Lady, or Caresia, and a Tugava. Yeah, say you know, Caresia can answer to Ogechi. In a Sapa to Ogechi. Title, you can never get it. Caresia is for a reason. Caresia is for a reason. An independent woman. That is a lot of things you need to learn from Ogechi. You need to learn from Ogechi how to be independent as a woman, how to be courageous as a woman. Ogechi you think banabunofu. Why you draw odoka? Confirm go kita na mai kaka. Unu chetara serie na hapụrụ ụmụ ya. Ngo gbanye ticket ụbọchị ọ natara. Ọ ma ụbọchị si America bata. Ịmakwa na America ka Ogechi si wee bata. Ịmakwa na mgbe ahụ Ogechi si America bata n'isi aba na Ogbunike bon.
Ogechi si America gba tiketi ego ne wee bata Nigeria bata Nigeria o nwere ogololo ọ kpakara imagine legacy project ya ebu project eji millions of naira wee mee ngo nwere ibo nni abalị a na-asị na Ogechi hazi alụ ọrụ nọ n'ebe a irigo nni onye nwe hotel na-arụ ọrụ for over how many years big farm here alone the capable of employ about 50 or 100 of ndị na-emeri ihe ebere na ownership bụ America. Hi, onwe ife mmadụ ahịa mfọ na Facebook is the high, yeah, it is the greatest equalizer. Ebe onye ya enye nni ya nọ na-eme Chineke na-enye advice with impunity. Chineke why na ma half comment yo. Hey, network eme ma alụ n'abalị ya. Network eme ma alụ n'abalị ya. Akpọgide uru ebe ifuru unu enu 2-story building or 3-story building alụcha na alụ ready for tenants to park in. If 1-story building do na gate karịrị nke ibi n'ebe ị ka na-emere onye ebere na-asị ebere kịta ka ị na-emeri ka ị na-edebe ahụ na amụ ya amụ in disguise ya amụ onye karịrị gị amụ. Nwaanyị Abuja o nwere ife niile a Ogechi nwere di na-arụ ezigbo ọrụ soro n'ife a na-eme. She's not even talking about her husband or her husband money. It has always been me. The other go, it has always been me. So you put the resources ije huo di ya aka n'obi ịtụọrị ofe ụga ode check 1 million. Ije metụ ya aka n'isi tụọrị ụga ode check 2 million. Nya ka ije ma onye lụkata na-alụ ọrụ na America for how long? Nwekasịrị investment here and there. Nya ka iji ejije ma ya aka. So my husband give me ka iji eje ma I have it aka. Ana m ajụ ife niile na agwa gị something to ponder on. This is something you need to ponder on. Igwe onwe eziokwu a. A lot of you people that are fighting Ogechi, Ogechi are not at the same level. You know that this is the truth. Ogechi are not at the same class. Ogechi karịrị unu niile times 100. Ife niile mmadụ ji anwụ nwaanyị ọ karịrị unu ka unu nwee ezigbo agwa. Unu amaghị ife unu ya eme unu jekụta nwunye Ifeanyị ụba. Nwunye Ifeanyị bụ onwe time Obechukwu ụzọ nwee property scattered everywhere. Nwee a lot of responsibilities nwunye ya dey take. Nwunye ya happy ọbịa soro unu kọbasị na Facebook. Ebe ka o nwee time ugboro nedu ka o gelu ntị n'ife ahụ unu na-akọ. Nwaanyị nwere a lot of things to take care of. Maka ụdị legacy dị edebe. She needs to do a lot in order to make sure na chịkọtara akpụkpụ die. Ịchọ ka ọbịa soro unu kọbasịrị ekwukwa adaghị ekwu. O nwere time bebi ọkụ nya nwee time ịbịa soro na aka ife unu na-akọ. Ịnụgo onye you are just fighting for him. This is a man who can hire 50 sons na ọchọ Seaman Global. This is a man who can comfortably hire 50 sons to go for his case. Ngumweri bo nni abalị iri nni abalị nya abalị aka na amapụ uche maka abalị ehika. You are pitying men that are 100 times better than you. Who are you fighting for? Which justice are you seeking for? You are seeking justice for akwa ọkụkọ na-agbaji ige adị ya ọchọ sef o jee n'ọfisi Sam jedinele akwa ị na-esik justice for akwa ọkụkọ. Nwanne gị zuru ohi ji nọ na nga sinsi ibi agrant gị bel si wotazi 100,000 bel wee ijebe obelu nie. But you are fighting for justice for nwunye the late distinguished senator, Capital Oil and Gas, Authority Newspaper, Authority Radio, Ifeanyi Uba Stadium, First Independent Oil and Gas, Oil Force Nigeria Limited, Onya with the cargo section, Onwelu, shipping company Onwelu na papa eba, Onye ijere n'ọgụ. Look at the caliber of people you are seeking justice for. You now decided to go and seek justice for baby Oko power. Itego kangu nwere bụ onye abalị na-eje anụrụ ọgụ.
Look at akwa ọkụkọ na dash ndị mmadụ ego na-ebi ndị mmadụ moto biri otu onye moto nwoke ụkpọ moto nya ka ị na-eji ije fight for. Negodu ndị na-eji anụrụ ọgụ. You are a wonderful human being. You are a fighter. You are a human rights activist. Look at the kind of people you are seeking justice for. Just look at them. Na ụfọdụ ụmụaka tikolo nwaanyị ndị a na America. Look at ndị na-eje anụrụ ọgụ. Na-enecha family unu niile. Ịma mmadụ one nọ na nga eji. Ụfọdụ maka na ha agbanahụrụ ndị polisi ejide ha. Ha nọ na detention for over 2 years. Ụfọdụ because of na ha nụrụ ọgụ merụọ mmadụ ahụ n'ọkpa. Ha nọ na detention since over 2 years. You have never advocated for the needs of those people. You don't care. But here you are fighting for people who can feed your entire generation. People who can fight their fight. Even Wanya Abuja, who are you fighting for? Who told you that Mirabel cannot fight for herself? She is only monetizing this situation, using it to make money at the expense of her future. Because now saying na apona geberi ya kwanu nanka abache egwu na anuku. A lot of life ibiri at this young age. They shall play very here. On the other say, please forget my past. Don't judge me with my past. Be very careful now, no, because that past will always play that video before you. Because then he may be hoping that there is so wow, I hear they play look video. I hear they play look with so much confidence. Ogechi is 100 times better than you people. Ogechi wani dim banana nofu. Integrity wise, responsibility wise, independent wise, as a wife material, even standard and levels, including the chief officer in Abuja. This is the highest you can do. So the gazetted for over how many years? It's even over a bailable offense. So noise need now they make sense. It's over a bailable offense, not even a capital offense. So noise need now they make it. The gazette because no kuroku is a no kuroku about you. You wasted money, you wasted the resources, you made noise. I report to case Ogechi na Arise TV kogono. If I follow away report to case Ogechi na CNN or Al Jazeera. What is all that publicity for? It even have to take a whole police command to report a case of defamation, a supposed case of defamation. And even arrest Rocha Sokorosha, I don't think the police spokesperson could do make. But I report to case Ogechi Keji de Osama, as if Neji de Osama, all that energy need all that waste of resources itiri can only deceive alone. Actual mema can only deceive alone into you believe Ogechi gburu mmadụ. Achọ nka mmalụ gbadu m eziokwu ka ikpe ya ka nkata. Can only deceive alone. Can only deceive alone into you believe Ogechi gburu mmadụ. Therefore, no ya rot in jail. Mweba say in this case one year ekwu na Ogechi kwurifa na ogodo na Ogechi mesha land you onwe a sentence that it is 2 years in prison, and out of discretion of the chief judge o nwere ike nye lesser or cho onye community service or cho self onye fine or yakwu kedu ifuru na etipusiri isi and ekwu okwu adoro enwere a lot of problem na face you agbago mbie problem inwere eloduwe na tank or ya about 33,000 liters of petrol still can you for you Ogechi ka umma imoku no Ogechi ka umma Ogechi ka umma ato network Ogechi nwere amom no nwere onye network Ogechi nwere network Ogechi na your family, yet you are bothered about Ogechi. When will Ogechi go back to America? Since he went to Belgium, he achieved go quarter of if Ogechi achieved. Since he went to Europe as a man, he achieved go quarter of if Ogechi achieved. Nothing. You have not. How many people Ogechi na empower quietly? How many people? How many people? The video of the woman posted Ebo Nenyelu Diaka
on a Yerudiyaka because of na garage dear. Ogechi reposted that video. A lot of people who have fans blessed that woman. Do you know the level of people Ogechi Neti smiles on their faces? Do you know how many of them? She's a superwoman more than you. One will value more than you. She is valued by people more than you. I confirm. Yes, now people are begging. Lawyer, I can send my lawyer. Ezeugo. Or lawyer, can you feel problem? Can you feel problem? Yeah? Okay, me pay the so-called GoFundMe. Within the space of 4 hours, do you know what happened there? This is a lady. There are so many people who are willing to help. Unfortunately, had angry that they were not even given opportunity to help. And I'm talking about different level and class of people. As a content creator, if you don't build the kind of fan base Ogechi will, be very careful. Because the kind of fan base Ogechi will, I fear how this woman managed to gather that agadema. If Odogwu akpọ na phone na-ebe akwa ndị be anyị ma ndị nọ na America ma ndị na-ebe nwa kpọkọtara na phone na-asị ogono ụda ife anụkata ofu onye akpọ m o introduce onwe ana m eti mkpu ndị mamụhụ na mụ na ha nwere ike ịkpani phone. O nwere one office dị n'ugbo or somebody dọwaje bịa n'ugbo that day bụrụ onye ma ọ dọwarụ bịa n'ugbo because na ọ nọ n'Ogechi na ebe a. And he took me and I entered into office in manner no nwere ike on a normal maba nwe anyhow. This is the caliber of a man, of a woman. Agbazie ewu n'ọnwa anyị bu amụ iwe agbazie n'ọnwa anyị bu amụ iwe mana mgbe arrested mathematiko nwa amama waja made us to know that no bụrụ na arrest bụ na Nigeria a man now na arrest go Ogechi. Have you confirmed no one anyị bu amụ? I want to tell you. Igbo Palace nwanne m we na chebata. You gotta go. Grace that will disgrace yourself continuously trying to fight her. You will disgrace yourself more. That woman with something not in her to be bigger than what you are thinking. She may not physically pass whatever you are saying, but that does not mean that she's not spiritually qualified. Man of God. Man of God, I greet you. Man of God. Chukwu gozie you for fighting to the end. Chukwu gozie you for fighting to the end. I may not have thanked a lot of people here, but I believe Ogechi will appreciate people by herself. But I am for the female, you were there to the end. You did not back out. Again on the apology committee. You saw what we saw. Yes, you saw what we saw. If we were that you saw it. A lot of people shall do shaking that they even joined the apology chorus committee. But you were there. So thank you very much. Let me allow you to talk. I'm here come make appreciate. And Ozioma go for a very long time. We appreciate you. I want to do question have number one. 191 Ogechi Okeke Njaka and Nyerendo Madiaka. Yes. Also go a lot of souls on this social media. All distraction now. Ndo case we can no on the process. Yes. They could save their life through the charity organization and deal away that here because no Ogechi na-eme you have to go. Man, one thing in Churaka no man matter that now. Exactly.
And ị na-eme nke ọma aga amala adịghị ofele. onye na-eme nke ọma ya jisi ike, onye na-emekwa nke ọjọọ ya jisi ike. Ihe ahụ testimony ka m na-enyezi. Ọkụ ifuru onye ọ na Chineke kwụra n'ụwa a, o nweghị ihe ị ga-emebido ka ịkwatuo ya. Ihe ọsọkwago mee. It doesn't matter the gang up. Now, what surprises me now sometimes, and I'm not checking such, in a try all your best with all your energy to destroy Ogechi Okeke Njaka, at the end you ended up disgracing yourself and destroy yourself in totality. How can a married woman on this social media at the end of every damn thing, we are hearing story that you went into a hotel with a married man and disgrace yourself at the end, the man come out and expose you on media, telling the world that again, a name that can never go out of her life till he also or crediting the guy for 20 years, it doesn't make sense. That name is already there. So ihe nchekwa ihe abụ onye na-eme ihe ọma support ya, onye na-eme nke ọjọọ gwa ya na ihe ọjọọ ka ị na-eme si na ya wee pụta. Okwe fine, okwela half ya. Nwanne m, I appreciate you. Daalụ, man of God. Daalụ, thank you, sir. Good night. Thank you, sir. You're welcome. Thank you, sir. Thank you, sir. You see, there are people, yeah, there are people. Kịta ka m fụwa anụ kọmentị ndị mmadụ nọ, kịta ka m na-ebido eblọkụ fa ngwanụ onye ma nọ na-ede nonsensị tekwa ọzọ dekwa ọzọ ka m fụgo ka m gosi gị ife nji wee karịa kịta ịghọtago. All thanks to all the people who believe na the process. Yes, we told you people that na ọnwụgodu na Ogechi na-aga down, we are ready to go down with her. I said that. I mean, did you remember when I said that? I said that we love her to the point that we will follow her to the end. In fact, there was a day I ran a program and said, "No, Ezeugo na mumwe Ezeugo kapu with her giriba." Carry her to her. A lot of people stood their ground. All thanks to those people, all this rubbish hanako, in any way. Over a matter. Yes, the block industry is open. Okay, man of God, we believe so way better. We tiya bambushi we kewa we forward comment. Ozbono no man of God to battle. We tiwa bambushi bido for comment. So the another one, the block industry is officially open. A wopungo. The other go. This is empire nukunwanye. Agbalaka ibe ezigbo mmadụ kelee ebe fanọ ọgụnụ ka Ogechi melugu kelee ife Ogechi melugu. You even want to recruit us to ka ihe ituge kelee ife Ogechi melugu. If there is anything Ogechi has ever done to me, she has been nice to me. She has been nice to me. During my last year birthday, when I announced that I want to go for charity, she called me that early morning. Support one movement in Naga. Who beneficiaries of Ifa or partake in it? Tell me, there is no place Ogechi is will help Mado. Oyeji will help Mado. Oyeji help Mado. When I marketed my Ngwafiam, she patronized me as a brother. Can you tell me one place, one reason why you want me? No, even if you don't like Ogechi, are you not going to look at the faces of those widows? Yeah? The faces of those widows on Enyelaka, the cry of those widows and helpless people on Enyelaka. The supposed beneficiaries of that hospital on Alunowere, and so many other people on Enyelaka individually. Are you not going to look at the faces of those people and take your eyes off that lady? Na nwata nwaanyị duka Ogechi, nne ya nọ Nigeria, nna ya nọ Nigeria, ụmụnne niile n'obodo oyibo. All the very successful.
o ji American passport hapụrụ America. If I na advise ụmụnne anyị niile, think home and come back home. O wee hapụ America after how many years to come back home, even when she doesn't have anybody on abịa na Nigeria bịa for something that should be commendable. How I wish na ụmụnne anyị ndị nọ obodo oyibo na-eme like this, ndị nwekwa the resources and ndị nwere the akwụkwọ. She came back home. Ordinarily, Ogechi suppose to do nwere ife na-ebute na Nigeria. She can choose to live. In fact, she is living the most of her life in America. The kind of motor ọ na-agba na America, e take you how many years iji wee gota nwunye ebe a ka ọ na ịgbara ego na na-eleda Mercedes ọ na-agba. Ana m ajụ gị ajụjụ. Even if you want to hate Ogechi, did you hear about the conversation of Nyana Mirabel before things started going bad? Did you not hear the day man of God read out their charts until things started going sour? Did you see how Mirabel was praising her? Did you see how she was comforting Mirabel? Did you see how much she was ready to help Mirabel? Did you see how she was playing the role of a mother to Mirabel? Man, onye a na-emelu ọsọkwanụrụ ịma onye a na-emelu nwere ulterior motive. Ịghọtago? Onye a na-emelu nwere ulterior motive. So no matter how you try to wash a pig, ịsachakwa ya ahụ ọ ya echighakwa back to that pit ebe o belong. So I don't blame Ogechi for trying to have a good heart. The only thing I know about her is that you cannot march on her and go away like that. If she decides to leave you, you are lucky. But Ogado ga-afaghị sorry. Sọsọ nya wo fife mgbe ebe ọnụ. Ogechi na-eweghị ndu, ọkpacha anya na-eweghị ndu. Mana Ogado afaghị sorry. So kpebe ekpere ka ọ ghara ịgado. So now, should you not be encouraging our people who know n'obodo oyibo to emulate Ogechi? Kedu ife Ogechi nata Nigeria ịbịa mee? Ogechi sure onwe ego ọ na-invest by ya. O mepere even a big farm na Nigeria here. Why oyi ejije na America? Chigokọrọ ife sọrọ ya biri onwe ya America. Even as an American citizen, o nwere a lot of benefit which you don't have. So what is she really? In fact, just kedu ife o ji wee decide ya herself is subject your way. Yeah? Is subject your way. Yeah? Is subject your way to this what I call touch or this thing or belt. So she doesn't have any reason to be here. She doesn't have any reason to be here. Absolutely. But yet she came because of the love of this country. Nkonwa nọrọ na-ajụ anyị na anyị encourage ya bịa nwaanyị onye ji wee bịa no macha na onwe problem ebe a. So over a case that is bearable ka Ogechi ya eji wee nọrọ na America, even when she loves this country more than you who is claiming they love obodo. Yeah? Have you seen? This is yet another reason why Njagwa that she's an exceptional woman. There's nothing you can do that. There is nothing you can do. There is nothing you can do to that. Obongo Kodolo, he decided who is qualified. It is left for God to decide who is qualified. Because nobody will be selected at all. To rate Ezeugo. A lot of people, but God is the only one who places people above each other. And because it is God, there is nothing you can do. There is nothing you can do. So many of you wish that she will rot in jail. No, like personally between you, bro to bro. You will keep banning one single thing. Okay. No wopụtara ọtọ mmadụ na ọ na-eke ọtọ ndị mmadụ ngwa ka njụọ gị ọ wụrụ na mịmị lala be nwanne m wuo nwanne gị nwaanyị, will you be proud of her? Let us continue like that. Let us start that way. Ọ bụrụ na mịmị nwanne anyị wuo nwanne gị nwaanyị, will you be proud of her? So onwe gị ajụjụ a ya bụ proud of her. Ọ nke n'obodo oyibo nwanne nwanyị, will you be proud of her? You will not be proud of her. Although Ogechi is out there,
Have you ever seen Auto Ogechi ebe out there? Nwata nwaanyị nwere ike na-enwere onwe ya aṅụrị. Ọhụm sịrị agbago ngo na ịkpụrụ aja n'ọnụ wee bụọ ya. Ife na-enweghị iwe na ibuja aja bụọ ya. Ọ kpụrụ nsị ọ bụọ aja na-abụkwasị mmadụ anya, nsị na-esi mmadụ n'ahụ. Ịghọtago, o nwere nke wee ezigbo ife. So ịmalụ na ịchọ ka ọ bụọ nsị abụ na aja. Ọ gwara nya ife na-ese okwu ife a. Ife na-ese okwu ife ahụ ka agbawa otu onye gwawuo ya. Let us first of all try to dismantle the lies built over the years in the palace of justice. And that will go Ken. Ken, if you need us to set up a podcast studio for you to dismantle the lies over the years in the palace of justice, we will do that for you, provided na pụtara gwa anyị eziokwu. Na nke a Ogechi merụ n'Ogechi merụ nke a, na nke a n'Ogechi emeghe. It is left for you to do that. Mana ịjụ na ihe emeghe, you see how Ogechi was tormenting you, even though Ogechi did not say anything to you. You were tormented because you know you contributed to what is happening today. Your mind is going to be free. Ijena na nke Mampasman nọ Rift. Mampasman gba no gbagarigo. You have gone to so many people. Which day are you going? In fact, no engagement ka ị na-achọ na Facebook. That dismantling of lies of palace of justice will fetch you as much as engagement, more than you are looking for. So why can't you go? Let us hear you. Ịmalụ onye gwaraghị nke ikwuo, na onye agwaraghị na nke a mere na nke a mere ikwuo, na onye agwaraghị na nke a mere na nke a mere ikwuo, na nke a wụ eziokwu ikwuo, na nke a wasị ikwuo. Ikwuo ekwuchasịcha ya, your mind are too free. The only thing that you have now in your hands that you still need to let out is palace of justice. That name came by a conspiracy against one person. Even when the show has ended, you are still answering that name till today. So if truly what you have as a page is palace of justice, can you now come and answer and baptize that name now to be palace of justice? By doing what? By serving justice to Ogechi. You know how that conspiracy started. You know how all of you came together collectively for the sake of one person. I want you to come day after day, and tell us exactly, number one, the foundation of palace of justice, the aim and objectives of palace of justice, the goals of palace of justice. What did you people achieve at the end of the day? Which justice was gotten? You need to tell us so that we know. But if you don't do that, it will continue to haunt you. It will continue to haunt you. That's why you keep talking about endorsement. There is still a huge mountain standing. That palace of justice show took away a lot of things from you. They reduce you into a channel's television where they all come to spread lies against one person. Today, all of them have moved on. Ngoma wodi channel no way. Amalugo channel a no ife aka ọ na-eme. Ndị niile bịa na channels ahụ jụwara n'alụ nwefa. They don't stop with that dent. How are you going to clean yourself? You are only going to clean yourself the day you open up that channel again to reverse whatever that was said there. Remember, every single person that came to that channel has left. Some of them in emotional platform on Gakapa. Some of them can go even far more than you. Some of them are nowhere near the kind of platform you built. But they came and they useless that platform, they left you and they have moved on. So, for you to redeem your own image, why can't you tell people the truth?
na-ekwu na Ogechi zuru ohi etu a, na-ekwu na Ogechi gburu mmadụ, na Ogechi gburu mmadụ. Nna na ife akwụkwọ asị na onye kwuru ife a, na onye kwuru ife a mee ka esi kwure. Nna na nke ahụ nke mụnwa ji aka m lay my hand on, na nke ahụ eziokwu. Ka anyị mara ụzọ ife 100 unu kwuru maka Ogechi, keru nke wụ eziokwu, keru nke wasịrị. Ọ karịa ihe etu a, mana isi na ihe emeghe anyị na-aganụ, anyị na-eje n'ubi ka ọ ka na-aga. Ịghọtago? So let us all welcome Okarisia Nwanyi. Okarisia Nwanyi is back and better. She is back and better. All those threatening of you can never come to Nigeria. Interpol is looking for you. Even Ekwensu is looking for you. Even Mami Water is looking for you. Okarisia Abuja Group Party Bata. Okarisia Nwanyi jela Abuja or happen contacting Gojija happen. Ha na-akpọkwa ISIS. Go and bring out Ogechi. Nke Ogechi pụtara ha ya wasị na ha ije kpọpụta. Ụnụ ya afụ akwa, ụnụ ya enenekata akwa gba ọsọ, ụnụ ya enenekata cushion and furniture gba ọsọ, ụnụ ya enenekata gold, ụnụ ya enenekata gold. Mmụrụ Ogechi na ka mmesi ebe nke mmedebede gị etu a, mmụrụ Ogechi etu a ka mmesi egosi ụnụ gold nke m. Mbute akpa nyara nya n'ọkpa. Mbọ mmụrụ oge mbute akpa n'akpa n'ọkpa ka mma anya akpa si etu a na-egosi ụnụ ewute akpụkpụ. Ọgụ ọnụ chọrọ ide fashion parade. Fashion parade ebutezie na Facebook ebe a na-egosi fashion TV. Ndị na-achụ na Nigeria, ịchụta bụ na Nigeria. We saw a video where you admitted that this young lady no you Jeshoria. You admitted. Can you even choose to keep proving them mad? This is a question. Ability to answer this question is what make you an intelligent somebody. According to Waja, I learned it. Ntupito Obichi will say, I learned it from a madman. I learned this one from Waja. Ability for you to answer a question is what makes you an intelligent somebody. Yes. What if you weapon someone when or gone on a paradox? A songu, we jericho gation or quote you father na come. A cogidonia, but some may decide they can tetalola. It's a son of move no job. Money they won't since never gonna do. You want to go? Of other name, hey, I know you long up at the good name, up at the good now. Ọkọ na-agọnụ niile nwaanyị nke Belgium ọkwa na ụbọchị ọ na-agwa anyị na ọ ya anọrọ ime nke a na ime nke a na ọ ya emebeghị ndu. If you come for me, I will come for you. Mana ọkwa onye na-asị na Ogechi mejọrọ a lot of people. Kedu ka Ogechi si wee mejọ a lot of people? Achọ nke gwa m kedu ka Ogechi si wee mejọ a lot of people? They said na Ogechi should start apologizing to people. Wee say apologize to who? The day I featured on Waja and that balance the program, I asked them, apologize for what? That she should start up. Say, Ogechi apologize to. How complainant in this case? If they are not complainant in this case, why are you leaving a case that is a pure case of saga? And you are going to call people no? It's a question. So you people want to drag Ogechi down by the means of apology. That apology is not just to maintain peace, but it's just for you people to find a tool to oppress finally. So if you remember since you continue. My sister, you are welcome back. You are welcome back to our midst. Happen the kuru. Hana ukwu. Igosigo hana egbo jeru mba ya nata. Yotago. Ha sị na Mathias jere Abuja wuru kọntaktị bata. Ngụnwa jere Abuja. Ọzi kọntaktị a ka ihe jikwa wee bata. Nke gị ọ dị iche. Ijere Abuja jere asụ ụla. Aṅụrị egbuwo ntata. Ka m fụkwa onye ya ata gị m nonsense from echi niile. Eziga gaa nsa ichiriti bụ Ogechi. Gaa nsa ichọta Igbo Ogechi. Blah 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 blah.
o nwere nko ofeke nke a na-akpọ linking the vibrator ka ọgụnụ ofeke ahụ na-achọ attention sinsi ka nyezie ya attention ahụ taa Ezeugo no people should go and na ọ bụrụ na ọ karịkwa ife nwanụ ndị judges ya ejikwa wee jee vacation. You are fighting for Fada Mbaka atụrụ n'afọ bụ ụdị ife chezienụ gwe o tekiri onwe etu ụlọ to come and jump into a matter that doesn't concern you. Ewule afa Chukwu na-atụsụ ụga, ewule afa Chineke na-achọ ka eprove unnecessary point, na-achọ ka eprove unnecessary point. What is your business in a case of saga? Do longer than Okwugu na Ebuka Obi. It's agba saga. Ana m ajụ gị ajụjụ. What is your business in a case of saga? Do longer than case Okwugu na Ebuka Obi. Must you look for Ebuka Obi hand in anything that has happened? Yeah? Must you look for even your continuous search for Aka Ebuka Obi? Melugu, ada okwu here and there. Getting yourself involved in this shit is the worst mistake you have ever done. You want to entertain people because you are fighting Ebuka Obi. You want apology. And onye diri Ogechi na-abịa Enugu ka ọ bịa gwa onye diri. She's coming to Enugu. She doesn't need to do that for prison. She's coming to Enugu. Ọ bịa ruo Enugu ka ọ bịa gwa onye diri. Ị chọrọ ịnụ onye diri. You want to hear after evangelist Ebuka Obi. Onye bịalụ confession n'aka ya gba fada ezuru bụ oyi ejụọ ya kere ife osuru ọgbalụ esi ekele na nke onye osuru ya ọgbalụ esi ekele onye dịrị o ji wee jezue etu a ka esi emerụ confession efi wee bịa nye onye ahụ ọpụpịa dị ọrịa ịghọtago a na-ekwu ha ncha niile ọ dịkọ na mmadụ amaghị ife ọ na-ekwu ka nnukwa pim na Facebook echi niile let me hear pim na Facebook echi niile ka mmalụ onye tiri ụnụ ka nnukwa chakam na Facebook echi niile ka mmadụ nwa ahụ ataki kpamtu anything na-awụghị ife ihe nye Chineke otuto ka mfunye ya ataki ntu anything na-awụghọ ife do capable of inye Chineke otuto ka mmadụ onye mụrụ nke osu n'ala ebe ọwụ na ịfụrụ ya na-etu ya ọkarịsịa nwaanyị ebe ọwụ in fact na-akpọzie kịta nwaanyị bụ amụ Pro Max ị na-akpọ nwaanyị bụ amụ kịta na-akpọ ya with authority. They have done the worst they can do. What else can you do? Ya akpọ London Metropolitan Police ka ndị kerife a na-akpọ ha ndị kerife a na-akpọ ha ndị DSS mbala eluigwe ka ya akpọ agụ na mmadụ kọrọ ọnụ ịpụta na Facebook a na-afịrị ọnụ a na-eko bịa ka mkpụrụ uje na prison ya adọka iwebe aka ịfụ so ndị na-agbalị na di ya ụfọdụ n'ime ha awụ na oppress ha ka eji wepụta ha prison ha bịa ka mkpoje ụdị ya iru ebe a ka ịfụ ha mba ahụ ediriti okwonya chief pilot o nwere ike wụrụ moderator nọ na ntịle ebe a ịghọtago o nwere ike wụrụ moderator ntịle ebe a sorry nne o chief pilot nnukwu nwaanyị ewere iwe o ịghọtago ị na-anyị fụ na nji fonu nsef na onwe ụdị ife na-ediriti ịghọtago so jee na room enjoy n'ọkọla ịgwa m ife ya na-ekwu ịghọtago umekuruvam n'anya kịta I said what is it nọ na kesi ya na mmadụ agha alụ ife a simple case of na-akọrọ ọnụ a simple case of na-ekọrọ m nkọ gbalụ a na-achọ ka eme ihe ka ọ wụrụ a national case a na-achọ ka eme ihe ka ọ dị more popular than now ijele my brother this should be a lesson to you ọ wụrụ na ị chọọ ifu ndị fụrụ n'anya fụ ndị kpọrọ gị asị look at how popular case Ogechi do from the beginning of that case to the end they kept on reporting about case Ogechi
In fact, even while we are sleeping, they are talking about Ogechi. And are tagging now more than 30 posts every day. They keep tagging me. None of them tagged me during your own. In fact, when we tag them, they don't even respond. They all run away. They all run away. Mgbe gbasị ha na ọ bụrụ na quarter of effort emelu Ogechi na-emelu ihe, you will not be there for over 1 year. Mgbe gwakwa sị na ewepụ ndị Yoruba nke ya ekpomego and ịma ewepụ Deji and the show nke ya ekpomego. So oriwo niile gweze ọnụ. I entertain that those ụmụ ofeke, they are only using you. They don't love you. No go na-eshi ikpere. They are only using you. I confront ha mgbe ị nọ here, ha sị anyị na iwu enemy of ndị Igbo. You are an enemy of ndị Igbo, but ha for wanting to use you. But ịchọ entertain we ha, continue meme melugama na nsụrụ gị asụsụ bụ unu. Melugama. Oh, Melugama, Okarisia nwaanyị is back. What else can you people do? What more can you people do carrying Gulu Megori? Yeah. Let the court case begin. Agbara m ọnụ. No, ya karịa etu a. Ndị na-akpọ m Ezeugo n'elu everyday ha gbakọ na nwata shiri ebe a ha na-ekwu okwu. Ha kwuo okwu, a lot of people are not bothered. Ụgbọ ma na m asị unu kwuru unu down na nwere ife na-eme. Everything is under control. Ezeugo lawyer ka Ogechi metere. Ogechi made the best legal team. I keep saying it. Or ego. Ogechi nwelu everything. They have abandoned Ogechi. Onye gbarawo. Who abandoned her? Yeah? Ezeugo, when are you going to Abuja? I told you. Yeah? I don't need to go to Abuja for Ogechi to come out. Have you seen it? Ezeugo biko, ogodo na ife ọwarantịrị we make the apology. I told you. Ogechi does not need to apologize to anybody because onwere anybody or ya apologize to. I even told them, no baby Oko mere Ogechi arrest. I will be the first person that will look for baby Oko and even apologize on behalf of Ogechi. No nwunye Ifeanyi Uba mere Ogechi arrest today. I will be the first person to go and apologize on Ogechi's behalf. But as far as known the saga, Melo Ogechi arrest. Yeah? As far as known the saga, Melo Ogechi arrest. Iyafum no be kelede. Iyafum no be kelede. As far as known the Okwoze Monso, Melo Ogechi arrest. Iyafum no be kelede. Onwe onye anyị emenwu mmadụ arrest mana ka emechara arrest idukwo nkwadobe idukwo prepared ọnụ niile ha na-afere ọkwanya enderefa Madam Please o nwere ndị na-asịkwenye Madam Please let Ogechi stay there till you as if na ọ dị n'aka usu enweghị ọnụ because na mmadụ adịghị enweghị time ịpụta bịa na-aka ọnụ. Ịghọtago mmadụ enweghị taịm ịpụta bịa na-aka ọnụ. Dịretin na-edede na ọ na-ekwu okwu mpụtara m edede ife ọgba n'aka na-edede akwa oyi na-ede na akpụkpụ ka mmanụ nke mma like ka ndị goru nwunye m sinsi ọnwa advat ka ọ bịara ime. Ịghọtago ọ na-egosi anyị uru ana m edede ka mmanụ nwere oche mma like ka m goro debe be m. Ịghọta that kind of a thing. Ọ dị olitin na-eji edede dị ya otherwise onwe anything dị interested na-eje edede ebe ahụ onye anyị ekwudo okwu kwuo okwu ọfụma ka ịnụ ife ọ na-ekwu a na-emesara nse even saga iji fune agbasaga iji fune were agbasaga eji fune agbasaga. I am telling you that if you continue to talk like this eji fune agbasaga saga a na-akpụghị ọnụ ọfụma were akwa iwere fune na-agba nke gị saga ibe unu eme eje kpokọta pikshọ ndị mmadụ eke ya n'ukwu isi mgbe ya ọka iwe polisi na-agba nke gị ị na-agba a polish saga nwee polish saga ha na-agbara onwe ha free ịchọ ka eriri ego na ya saga ha na-agbakwara onwe ha were ọnụ na-agbari onwe ha ịchọ ka eriwe ego na ya
nya ife anya ụgwara mmadụ kwugharịghị okwu ewebata n'ọgwụ na saga ha na-agbakwuru onwe ha ịbata na-eche ọka ichenji the narrative of the saga ha na-agbakwuru onwe ha bife ịbata ọkwara ịbata chee ịgba saga ifolo rule of saga nwee rule amahụ ndị rule ịbata ijụọ ha biko kelu iwu saga what must I do what must I not do ha agwa do's and don't do na saga ịbata na efres mamụzụ chọọ ka igosi ha na ha ma ọ dị ife a na-eme ife niile nwere usoro ife niile nwere usoro emebụghị eme ịkpọwa na polisi sụwa oyiwo n'elu ịfọdụ anya iji na oyiwo na-eme na-agbasa gị ọdụrọ nke ya ekwu ife niile ị chọrọ ikwu ịchọọ ka ikwuo akwụra Chicago na saga ka e ga esi kwuo with phonetics ịchọọ ka ikwuo ikpu nne gị etu si kwue kedu ka esi wee fonekwue ife mfụ eji agbasa ga okpokokpu Igbo ugwu nke amaala Igbo iji isi oyiwe sụwa piji ịpụta were asụpịrị sụpịrị wee bata saga egwu aka ka iwebata na polisi ka amara ife na-eme ejewe na kọtụ ejewe na saga anụ ụlọ na-agbara onwu na Facebook saga agbala Ogechi for over 7 years saga ha na-agbala Ogechi for over 7 years ka ọ na ịmahụ na ife agbala Ogechi na Palace of Justice saga ọ na ịkpọrọ na ife agbala Ogechi na Palace of Justice saga ka ị na-ekwu na-eweta pikshọ mmadụ na-eti ihe RIP na-ewekọta ụmụ mmadụ na-etinye RIP ịmụrụ na ife niile ahụ tools and akụrụngwa ha ji agbasa gị na-eweta ọtọ mmadụ tinye na Facebook ọ na ịmụrụ na ife ahụ ụmụ condiment magi nnu ose ogiri okpei ịmụrụ na ha awụ ife eji agbakasị saga ịjụ ha ajụ mgbe ịbata ị ga-ajụrụ ha ajụrụ ị ga-ajụrụ ha ajụ ịjụ ha ajụ itedaka wee n'ife mgbarụ ndị ndụ ka anyị jụrụ na ya ya adaka wine anyị agbara ife anyị eji ọchọ ịdaka wine ife mere na ya chọọ ịdaka wine hụ na anyị enweghị akụrụngwa eji agbụ and anyị enweghị ịnachi ife anyị na-eme nwaanyị pụta anyị tinye okwu pụọ ịpụta nnọọ oji ọsọ agbakwuru ọgụ agbụrụ n'ọgụ ọnwụ Madam Justice ijere isik justice iji justice obere saga anụ ụlọ na-agba ewepụtara justice n'ime how can you honestly seek justice na saga okay ngwagwa how can you seek justice na saga kedu ife saga ọkpara obendere ebende iwe okwu isi okay I want to seek for justice ọkpara obendere ebende instead na ọkpara obendere mmeji make isi gị taa Chineke mekwa mmadụ ebere egwuregwu na na-egwu egwuregwu na emebụchara na ijere kọtụ ejere kọtụ ejere ịmụkwụ na ọhụrụ ndị a jere kọtụ ha ncha niile na prinsip ka ha ya nọzi wee gbawasa gị maka onye a nwere ife ejitụ onye nga onye a nwere ife ejitụ onye nga maka onye ekwugo ntụfụrụ ọzi nwoke asaa egwuregwu aka ego book of saga ijehola sim for saga ebe ahụ na klaasị saga for one day ịkpọkwudo mmadụ in private si edo kọwa kedere m ife unu na-eme kedu usoro eji eme ihe akọwala osi biko na ife akwụkwọ ịpịa fa na-apịa ahụ blọg na ọkwa ịpịa plan ga-apịa gị ayọ na ụmụokwu onye na-achọ mmejọ of ife anyị akụgo so if you know this strong no put body nna na-emegide program mee program 10 hours ihe emegbu ya nda na-eteresigide mmadụ si from Abuja teresiri mmadụ jee akpa nkume ọsọkwa nya nwere ibi n'Enugwu for the sake of saga ndị anyị eteresigo jee n'Enugwu ebe ahụ ibi
On it you say if you wait body. Ejimi suwo yiwo. He shock you taru. Agba na saga we ru. E won di very oji we wo saga o. Okay na anya. Saga to ka kelo di mgba ya wa na akụ. Ị ma na ọ na-enọgba mgba ahụ o nwere ike ije ka ịgbachi mmadụ aka refiri eme pipipi ọ gwaghị ife ihe eme ịghọtara ife a na-agwa gị saga jeluka saga jeluka mgba ya ahụ ana obi odogwu nke a na-afụ ọmụnagụ ifubo ife mmechaa gị ife na Facebook obi odogwu mmechaa gị ife na Facebook a wọsị ya pụta ilu ezuke na-agba mmemetụ gị aka mmeti gị ife mana mma eji tuuze ahụ na-afụkewe ofu gbanye ego ntị enu ife ọ bụ ihe ị na-eme na ya na ife ya bụ ụbọchị ịgbafere fọm peji gba jee jụọ ndị gbara ọsọ ka enwewe ori ndị mbụ ndị gbara ọsọ nke ya ya dị iche you will soon run ịghọta m na-emegide ife na Facebook a ọntụrụ ụbọchị ihe decide ime sens mana ịjụ na ihe nwe sens ọ bụ na mbịa ya etighị ife mana ya dị ebe akwa steeti akpụ ihe ị na-ebe kịta emetụ nga aka mgbajuo onwe gị eziokwu emetụ nga aka ị na-ebe akwa ifubo ife mmesịa ya ihe ekuru m mmiri shebe gị ga-ṅụọ mmiri ịghọtago so ịjụchasịcha iwee jebe ndị manọ ability for you to bring out most about somebody is what makes you a professional saga person. Inwe idea ịmakwa ife ndị a na-emeso ka e wee weta ife anyị use against mmadụ a na-akwụ ụgwọ a na-akwụ mmadụ ụgwọ onye ahụ aba plenu bịa chọrọ ụgwọ bịa n'ọnụ oke ebe ibi sọsọ ka e wee bịa seta foto ma sọsọ ka e wee bịa weta ife anyị abịa gwa mba ụwa niile ọ na ha akọhọlụgụ ọ na-akọhọlụgụ ha ga-akọwalụgụ ọfụma ọ na ha akọwachara gị ife niile a ị na-emesi oke mba ada sụpịrị ebe anyị ahụ ịpụta ị na-egosi ndị mmadụ oche onye nwere efe the only person gosida narị ife na-agbasa ga onye na-egosi flawa a na-egosi oche a na-egosi akpụkpọ a na-egosi gold ụmụ ife niile amara mmadụ saga bụ very bad ahụ egosi ife mara mma na enwere ike na-egosi isi agụ enwere ike na-egosi isi skeleton ka i wee marụ na ife fa na-eme jọrọ njọ Gezi mgbe this is request to comment. This is a form if I dey comment o nne ka m kpọbata o. Dey comment ka m kpọbata o. Ị na-egosi skeleton ma ị na-egosi ya ihe ada egosi ife jọrọ njọ ka e wee marụ na ife bịara ikwu jọrọ njọ. Ihe ga njesi na saga wee draw strong na oputu body. Iru ebe a chọọ ka iwebata nnọọ ruutu saga. Itinye rule ka saga like enwe moderation nwe onye na-moderate ọ saga ife me chief pilot ji aba burial ground ya abani burial ground ya abanwu burial ground ị na-egwu ife ị na-egwu ya nọ ebe ị nọ kịta na onwe ewu ya akwadotanwu nakpo burial ground ihe emenwu ya ume ya ezuorie akọbụghị ọ na ijere na court ịkpọọ na polisi iriwere ego anyị jire gị kanụ kpatere this is na ebe m na-afụ kọmentị ya ebe a ama afụ ya na nke a send ya request ka m fụkwa send ya request even ebe a ka m na-agụ kọmentị a na-afụ kọmentị ebe a chief pilot ọ n'ebe a chief pilot kwado baa na burial ground ihe abanwuye ozu onye nwe anwụpụta ebe a were ọkpọtiwe arụ ọnụ ihe emenwuye ihe emekwa ume ya ezugo ịbata
that to do if I am a group for years, you know, katabulu je to kawini me je kuziri ha GS 101 Eco 101 nya even ye je na brekete family iru ebe ahụ kwuru sị ha I am this is justice for this all if you supposed to be jere you got to go but no bulu no super moderation enweghị moderation assist ọ da alụrụ na saga wụzi ewu something ịkụọ m okwute mgbuo mma ibute tebụl pịa m ọ ifefa na-eme jee nene POJ iru ebe ahụ ịfụ ndị akwụrụ nsị n'ọnụ ndị akwụrụ arụ n'ọnụ ife fọrọ ndị awụ ije na mọchụarị bupụta ozu onye nwụrụ anwụ all the kind of game ha na-agba ịchọsef ha eje bọpụta ha eje n'ini nna ya eniri 100 years ago je bọpụta ini ya so ka e wee gbaa asaga ịchọsef eje na kedu ife mma gwa nya je digie foto mgbe ipere mpe bọpụta foto mgbe afọ ụgha ka mmiri ụkwa were ihe gbaa asaga ọ ife ha na-eme ya ịchọ ha atụwo kpụtụkpụ ga ha ka mountain so ka e wee gbaa asaga ọ na ịmaghị ife ọwụ sago jee na kenu the dictionary meaning of saga biko ịmakwu the dictionary meaning of saga a na-anọ na executive palọ agbasaga a na-eyi gold agbasaga a na-eke ịchafụ enu ha ka kọntena mgbe agbanawere agbasaga a na-eyi high heel agbasaga ọsọ daị agbanikwa ọsọ na-eyi fast slippers were agbasaga ha akwado ọfụma a na-eyi akwa ya emeghị hit ihe egwuzikwa okwu ịnọkata eyiri hudi a na-eyi hudi agbasaga akụzighị oge ọfụma aka ọrụ na-esi na ka anwụ si na di ya aka achụrụ a na-aba ya afọ oyiwo ha nwe ama ibe ha eji o wee kpọọ cyber store or cyber breach ịkpọ ya ife ahụ wụ polished English name ịkpọ ha cyber bu or cyber store ịma na abago na funenu abago na correct English eji ha agbasaga ọnya ka eji wee kpọọ saga mkpụrụ okwu ịnọ na-elewe obi ebere na ahụ ma ebere ngwara elu VDM na Portable kịta agbawa na nke ha anyị ejeri court ife ọ na ha kwutere evere ebe ahụ VDM kịta na Portable na-ebe ife ọwụ na ekwutere na anyị eje court ife ọ na-ekwutere na kịta anyị eje court gere ọnụ ihe eji akọwara magistrate or chief judge na-agbasa gị ebere nwaanyị a na-emere ọ bụ Mercedes ML wee ebe ịgba saga fọrọ ka agbara ọtọ wee gbaa saga mere abere ọ na-asị ọtụtụ ile mputu ama nna m lelere na-esi isi ije na adị responsible were agba saga ihe edebe responsibility n'ụlọ wee bata na anya ka ndị dụka anyị ji wee necha ya sị ahịa agba o nwere ụdị ihe kwuo maka m mmeghe gị ọnụ ịha afịa ịfụgburu mmadụ one n'ime ha ma kesịrị ha ife ọsọkwa ha na-ana m mmeghe ha ọnụ ụbọchị ndị saịdịrị ikwu okwu abịa nkwukwu ife m chọrọ ikwu pụọ ịfụtana m ebe ọ na-eme kesịrị ikwu asa anya ọ bụrụ na mụ na ya agbawara saga ọ kesịrị sọtọcha ọrụ edebe nya ndị okwuchi okwu ọ na-akpọ ụla ịghọtago ọ ya awụ saga na ịghọtago ọsa kesịrị kwuo na-esi Zambia wee dipọt ya ewe ngwa nya nwa na Abuja onwere ife na-alụ o wee si na m uwe ogbu isi ewe ngwa ya n'iwu ogbe afọ ife na ya agbawa na saga ifuru ya mana etu o si eme ife ọsọkwa ha na-asị mmeghe ha ọnụ mana ụbọchị ahụ na ikwugidoro okwukwute maka oge nne m abịakwa ngwa ahụ na oge nne m ha ife ị na-ekwu and I will answer you in such a way that you will be confused mana ikwuwekwazi ọzọ echi niile anyị ata agịgidom enere ha ndụ pretend ya ka ọ na amaghị afọ ife niile ahụ ya mfụrịta gị na ahụ isi m etu akpị ya anya na nke were enye
were ihe headset fechi ofu ntị were ofu ntị were eke ikwu okwukwuchi okwu mmadụ asahụ ya onye ala ka ịwụ ndị na-emeri ka nkụrụ this boy a na-akpọ Confronting the Liberator ime ugboro n'ọkpụ kata n'alụ ata gị kata m meghe ya ọnụ ịghọtago ike kwụrụ ọtọ gwu ya ọkpụ kata na kata m ezugo mpụta na-erecha ibe m ekwu n'oge m owu n'elu okpozu na enwere m taịm ịghọtago mana a reply ya ịghọtago so ịchọ ezugo dis agaghị m eghe ha ọnụ ụbọchị m na-achọkwa ka m bịa dụọ mkpịsị mpụtakwa abịakwa ndụọrụ mkpịsị ijekwa na-asịtọsị o nwere ike ụfọdụ ife niile ahịrị ya ebe mama afọde ịmakwugboro na a na-ata gị niile ebe ọha ncha niile ka m na-enwe efe gị enene ikekwe ụbọchị m mafụ nke nwanụ ọ wụrụ after 4 months or after 3 months ekwucharịa mgbe ahụ ọ dajugo juo oyi na friji mgbe ahụ owu maka ịma na saga na ada ọkụ were abịa saga na dịka ebe awụrụ mmadụ asidi ya rahụra n'abalị ahụ ya rahụra n'abalị ahụ maka ife ndị a na-akọ mmadụ ịkọrụzi ụdịba anyị debe oge wee nakpuo na friji maka ife n'obodo oge echi ji wee karịa ụnụ na oge na-enwere pakin shop nwee warehouse like unu na-emeli bifo na-achọ igba oge saga unu ewee bido izidoli ego na China ndị ọcha wee lụwa afịa ha lụwa afịa lụcha afịa etiri ole na kọntena bata iwe bịa elewe lesịwazie ya Ogechi n'Ogechi astọk go na nya Ogechi astọk go friji na-eche ihu ịwụọ 100 ọwụzie 100 a bifo by set sha 100 ahụ ọ wụrụ isi ya ekwupụ kere onye dị ife ka anyị wepụgote ya Juliet eze okpukpe ka anyị wepụ emoji itiri jishara Joseph ịghọtago Joy TV sịrị she go sue me ka ọ esi wee sue m ka ọ esi wee sue m ị nụrụ afa ya ebe o si ụmụnne na-akọwalụ magistrate si ya biko na if I bịa na court today for lecture echi ka ikpe ya ebido and the lecture taa Saga 101 I will have an opportunity of explaining to her because ọmara the enormity of ife ọbata n'ime ya na ndị enweghị obi aha aba n'ife ojeba ojego gawe na-eche na ọya emenwu ihe ya onye ọwụna ma ebe a na-ele gold ijide ego ijegoro ndị onye ọwụna ma ife ụsaga mana ọhụma niile nwere liba ịbanwu n'ime ya ife kensịrị gbagidoro for over how many years still no way iche na obere ife ya iche na obere ife ya iche na obere ife ka m na-agwa ya iche na obere ife. Okay. At this point, I think I will allow you people to go to Ogechi's page because Ogechi is alive now. Then on another day, we are going to discuss more about Saga 101. Here I go. Can you recall Alunwani? Now the earlier Ogbafelu from Ifa Saga, the better for her. The earlier Ogbafelu also from this thing Saga, the better for her. Then when Elijah Enugu, not can go too early, young we won't walk on a saga. But when Elijah Enugu na go pull maka ebugobi, okopta mo ofisi na yo. Ndo tedi na mo chapana. They have left him. Even Matthias na ndo tia join go na saga nke ya o. You gotta go. So, bano Elijah Enugu senior, no to go too early. You gotta go. Okay, it's man of God, not Ogechi. Okay, but one year. No, to go too early. Only you are an irresponsible man. No responsible person will support your so-called saga.
anaghị akụziri ụlọ akwụkwọ na aghara ya mụta. Ọgụrụ sị na Dr. Fortunate Egbuchere na-agbasaga ịmụ ife oye tekilu to get to the level of E square. Ana m ajụrụ ajụjụ ịgbakwa ife oye tekilu to get to the level of Dr. Fortunate Egbuchere. Ịgbakwa ife oye tekilu. It will take you a lot to get to the Egbuchere E square. Maka ọkwa ise n'ọnụ sị nọ na gbasaga iwe na-asị there is no responsible. Ịghọtakwara ife a na-agwa Dr. Fortunate Egbuchere E square bila. Ịghọtago ịmakwa onye a na-agwa gị ife a ịmaghị onye ọwụ. Ịghọtago. So ị sị na ya sọpọtụ saga o dipendịrị n'ife a na-ekwu, dipendị ya na onye na-ekwu. Ịghọtago. Ghọtanụ that ife ahụ ịma na ịchọghọ ka eme egwu emena ya onye ọzọ. Onye asịrị stubborn head, when will you calm down and be peaceful? The day ndị okomoko dokonu decided to be peaceful, that day you will see the peaceful Ezeugo. Ezeugo was a very peaceful man o. Mana the day bịa ka ị na-ebu okpu a na-akpọ Mexico ka ọgụnụ kelee ebe okpu ahụ nọ, kelee ebe okpu ahụ a na-akpọ ọkwa Mexico ka ọgụnụ kelee ebe ọ nọ, kelee ebe ọ nọ. Atụrụ ahụ went gaga because of Ogechi. I hope not cover go his face in shame. Everything on a kogeri, I completely ignored him because of the relevant and necessary. Yes, I just decided to use today to tell him that na ifele na-emem. This is somebody they follow. If I na-eme ozugbo n'olu kesu Ogechi pụtara ọwụgharịa gụọ chief judge ya ekpe Ogechi ikpe. Or dear Kifini Nabena to an end. Among people like us, we have seen 99, 100 that was very far. Yeah? I have to go conspiracy. Noriba conspired against somebody, even conspired against us. Yet we stood to the end. Little try a piano. You chalk and what you for on. Why made you for on? Olugo do you even more than half waff? Yeah? Oh no, Ogechi bụ mmadụ. Ma Ogechi zuru ohi. Ọhụrụkwa so na ọnụ kwuru okwu. Ọnụ kwuru okwu nkwu ọnụ ya ekwusa okwu. Chineke. Amụata owuo m. Mba ahụ Dr. Fortunate kwukwuru akwụkwọ dechie mkpịsị. Ya na nwaanyị Abuja ahụ kwuru level. Ịghọtago? Ya na nwaanyị Abuja ahụ kwuru level. Ọ ka nwaanyị Abuja gụọ akwụkwọ karịa kpata ego. Why not use this your wisdom and what to go into politics? You will do well. I want to speak to my lawyer. Says Kinsey, the Barcelona Hotel conspiracy. Ogechi, I'm on Namafugo, a content creator, they enjoy organic love like Ogechi. Ogechi nwere organic love. I am a because of Gono. Finna bago ife is ndị mmadụ na-abara m mba so na maza ahụ call. Ọkwụsọ ka nza call ka ha nụ assurance that Ogechi is okay. Ọkwụsọ ọsa ya na-eso okwu. This is how I wish na ịbatala ebe a. Okay, this is empire. Ọ na ebe a kịta afọ ana comment ebe a now. Drop all your own comment. Ka m kpọbata yo. This is Kelu. From previous comment. This is empire. Drop one comment now that commenting and pop up. Let me bring you in. This is empire. Ogechi nwe fanbase kala aka. Ọgwụ nke ụmụazị Ogechi ahụ ebe blọgị na ụmụazị maka chukwu ka m na-agwa ihe gbo edro dọwa. Ogechi
Ogechi adịghị eme blọgin ụmụazị egwedụlọ ọgbawa ọpụnụ nọ na detention still ndị mmadụ ka nọ. They stick their head. Who is this woman ka m na-ajụ? I will still ask Ogechi, Oge, who are you? Nnukwu nwanyị. Ezeugo Dogwu. Nnukwu Ị nwere ọnụ ọjọọ. Ị gara aga. Ị nwere ọnụ ọjọọ. Ichekwa ka nwaanyị a hie ụra this night. Ichekwa ka ndị injustice fighters hie ụra n'abalị a. Mana a na-asụ fule were agbasaga ebezi. Ịma na akọwara ha ọfụma. Well, she has been in saga for years anyway. Ọ ma ihe ọ kwadoro akwado pụta. A na-akpọ lawyer na saga. A na-ekwere m call my lawyer na saga. Exactly. So that's the thing. Ọ kpọọ lawyer so ọ ga-finish ihe egwu o bidoro. Nwaanyị m wepụtara my time mee video 3 times. Yọọ ya biko si ya stay away from these people na gboo because letu si fụgị the way m ji fụgị na Facebook even though na-ego ha akwụkwọ ị nwetụrụ respect small karịa ndị anyị jere baa n'ime ha gị na ha na-emegheri ha. Nwaanyị abịa tụwara m sọbụ threatenwa m kọwa m na Ogechi is going to court. Kedu ka o si dee grama ya on Monday from correctional center. I should come from Australia or Austria to come and meet her in Abuja. Onye nke ya na-eme na Nigeria decha na onwe chọrọ onye nwaanyị afọ. Nwaanyị a erichapụrụ ego dị na case. Also update, she will be coming to court from prison, also known as House of Correction, on Monday. So I had you informed that you are in Abuja from Australia or Austria. Let us meet there. Then that time, that first court case, Ogechi went. That first sitting. Ana Koreaka na comment section is here. Na Facebook. Most of them, all of them, most of them wundara. If you fake account na hajina Koreaka, all of them they will now any Ogechi can make live video. They will now change to their second fake account. Gakwa na comment Ogechi to ekwe okalesi agwanye welcome back. The same people are na Koreaka. You know. I want her. I Adam. Yeah? Hello? Okay. Adam, it's painful that things turn around like this, but Mua and some other good people like Iria, I'm an ihe end, even though I do worst. The remaining people for Kura for Hana Hakana Bankata, just give them 6 months from now, or highest 1 year from now. The little secret, any negara through during this process, ha ga-ebupụta ya na Facebook. Ọkwa ndị mma amata. So that's the thing. Ha ga-emekwu worse than that. They will do worse than that. All these people niile na fight Ogechi, ha niile nọ with Ogechi before now. All of them followers Ogechi or friends of Ogechi, ha niile from A to Z. Ma ndị nwe page, ma ndị na-enwe page. So they will turn, ha ga-apụta. They will expose themselves. Ọkwa ha niile na-alụzi onwe ha ọgụ na. You know, I know married woman and married. I don't like even talking about that side because on me because all image can tarnish. Okay, that's in the that woman because you see that image like man of God more better what he said that thing can never be raised on social media. Yeah, I'm on na Facebook. Any day one apụtakwara kwuo okwu somebody somewhere get it that thing. Is the truth. Okay, so that way Ogechi Okeke ya metere onwe ya. Ogechi nọrọ onwe ya na-arụ ọnụ program ya. Ha na ndị mmadụ na-ese okwu. Ọ sị na ndị bi n'iwuzi ụmụnne ya. All of a sudden she from nowhere apụta. Even admitted it n'ọnya Jiake. People said Ogechi ignored ya. N'ọnya Jiake chọgide wee shọta. She said it and we heard it. No, so the video is saved. You know, everybody video now. You know, so I don't know. It's really painful, but Omariho game to clear her name from this thing. Let her do it because Ogechi butere onwe ya ihe na-eme ya today.
Everything that is happening to her today, she brought it upon herself. Ịmaka ndị Nigeria enwekwa stage oge eru su o nwere stage oge eru social media iwe jee petition police ga-ejizi aka ha sizie gị nwaanyị buru ihe asha ebe a pụọ. You know, on my stage, okay, that's what you like trouble. Why don't you stay away from these people so they will stop insulting you? Oh, Nigeria kind on there. And we can the Nigerian police share me. Except in a buteze go na that's when they will be giving you attention. But not just normal petition, you with sometimes when you get with this, a man take is serious. On my stage, okay, they won't take you serious. So the best thing okay, me now, ya try another content organ you got to go to cover up or charity ya ho na-eme or pụta ogoshi akpa na shoe a na-eji Michael Kors agbasaga ịnọgide buru Louis Vuitton agbasaga ị na-anọ here na Facebook m nọrọ mmadụ some people m na-enwe ihe m mere ha ga-abụrụ oche nọrọ ọdụ a ga-akpọgide m aha kpọọ m for 1 hour 2 hours iche na enwere m ọnụ m ji asa ha okwu. I will ignore them because if you only dance all with a pig, you got really dirty. You can't play with easy happy with the case or the whole possible. Yeah. You know, so when Chokwa, like you said, everybody can not reply. Even in a regional at least your husband can feed you 3 square meal, you dress very well, you wear expensive clothes. Be real expensive designers at least. You know, associate with people who can't even feed themselves, both home and abroad. And then you give us advice. Packaging to saga. But we don't want to remove a packaging. A Polish saga. With the Queen's English. Don't Saga. A year among boys so in a catastrohe broken down. If he won a swah, he was away. He went Yawasaga or Ali Bokeja Wasaga. Nkea was so. Ndị a na-enwero conscience ana m akpọ ha terrorist ịnọgide baa n'ime ha gị na ha na-emekọ ihe imejọ ha anaghị small like this ihe niile gị na ha mere na secret eburu ya bupụta na public enwero value for friendship apart from ibupụta ya na public they will trace your home gaa na even ebe a n'ụlọ di gị ahụ ebe ibi very soon ha ga-ebupụta adreesị gị na digo efu ndị ịba n'ime ha very soon ha ga-atụcha picture your husband these people gị na ha na-eme ha na that's how mean they are. And what of respect for friendship, and what of value for friendship. You know, people, you know. Court case with Ogechi, you would have done it on your own after gathering some videos, each or each their petition. No wrong with you one side, and we're communication with you. Don't even make posts on Facebook about it. Don't as a name quietly. If that on Facebook, he made a neutral video. People can ask no kwanya ka say the hand Ogechi nwere okwu. Mana mba ịchọka etu onu go kalisi if sometimes it broke pen n'ishi net. Tie n'ishi say picture bia desa aka Ezeugo si no desara aka ka nshiko. Desaka like this, he position no ya. Mamo cameraman gi say gi neru arika ha obogu. Ito area like this, each area ha gi. Okay, so why ihe ona na-eme gi na die look for a way to clear all these things. Case ka no na court. Otago so you know, the judge get decide your fate or Ogechi's fate based on all the evidences in where. Oh, na court. That's why I love court cases so much. So evidence need na him where Ogechi she major and you are so innocent. You take it to court. So that's the thing. Obrozi her Facebook. Yeah, brozi ha na-eme mkpọtụ na Facebook. I am happy at least Ogechi nwere rights. Ihe Ogechi commit rebellable offense. Ogo no Ogechi bụ ụzọ their petition n'isi gị police bịakwa they can still arrest you, detain you. They will still grant you bail, all normal thing. So ọ bụrụ ọnwụ mmadụ. And the highest thing people will do to Ogechi is to harass her with police, which you people have done already. When he was going to get me a carrier this once emeri already both Anambra and Abuja. Ọgwụchala.
nwekwa another person nwere petition highest nunu ga-emekwa raise kwa another petition ka chọwakwa ka ị gasikwe. That is the highest. Onwe ihe ọzọ emekwa ya that arrest she will still come out. Yes. Onwe she will not stay there forever. Unless ma ogburu mmadụ which enwebeghị any case m fụrụ asị na Ogechi gburu mmadụ. The only one nne accuse is not verifiable. Ịghọtago? So that's the thing. So unu agbazina this saga unu na-agba nwere any benefit to it. Ndị niile dịkwa involved enecha m anya ihe niile dị involved na this saga. That's why ịkpọ afa m from here now till tomorrow I will not answer you. Onwe nke nwe ihe ha gbakwuru ka ihe m ga-abịa bụrụ oche m nọrọ ọdụ mụ nụ na-akụ ma ndị nke na-abroad ma ndị nke nọ na Nigeria ha ji saga na-eri nri. Nothing to write home about. Ụmụ nwaanyị niile dị involved na this saga enwe nke ị ga-eji m ga-asị mụ na ha ga-abịa compare in any way. Onwe nke ha na Ogechi ị ga-compare nwe ha na Ogechi in any way. Adị na-eji elu di akọ mmadụ ọnụ mana almost ihe niile ha na Ogechi nọ na this saga enwe nke ha na nwoke bi n'ụlọ. Ihe ọjọọ ka ọwụ na nji ya n'anya isi but look at it that way. Onwe nke ga-ebinwu with a man for 5 years constantly without asị na agbasago ma ọ na-akụrụ ọkpụ. Most of them agaghị obodo oyibo in a normal way. Ọkwa from Libya to or Dubai from dirty lifestyles. Ụfọdụ ọtọ ha juru everywhere all over the world. Mbịa na mburu oche nọrọ mụ na people nwere this kind of identity or biography bịa mburu oche nọrọ ọdụ. Majority of them enwe nke gbajiri chalk. Ndị omume ha na-esichi isi I'm telling you, onwe nke finishiri primary nwere WAEC nkịtị ordinary WAEC mbịa mburu oche mbịa nọrọ ọdụ. Then what ka ihe memu m ji dị different from them mụ na ha bịa ịkpọ m ezi empire mpụta m sa ga-esi gị mba. Or if you label allegation on my head, I will start explaining. Explaining to who? You are not that important. Okay? So also Ogechi, because Ogechi ahead nwe ihe na abịa na reply unu. Most of us enwere that kind of time. Then ịgbazi Ogechi saga ọ reply ya gị. Then nke Ogechi meziri awụrụ cyberbullying. Nke ị mere awụrụzi na-eme ya exalt is not cyberbullying because Ogechi ahụ mmadụ. If you did not come for Ogechi in the first place, one, Ogechi won't even know that you existing. In fact, mgbe ị nọ na YouTube, ị na-aza Shehu was attached to your name. People che n'ihu nwunye senator. Ụdị respect a bunye that time or work obere respect including Ogechi. Onye ọla nọ na-eme gị admire. All of a sudden, gị hapụ that level ebe ahụ ị nọ. Onye ọla na worship gị nọkọta rituzie na level ndị na-enwere ihe as in nothing to protect. Enwere name to protect, enwere address to protect. Nothing, enwere ihe ha nwere at stake. You nwere ambitions, even if you can never be a leader in Nigeria, but you nwere ambition to be. You would have protected all those ambitions jealously. Happy apụta na Facebook. Knowing fully well na ihe niile drag Ogechi, life ha niile dị useless. You can't fight her and remain the same. Check here the history of everybody take the time fight Ogechi, both na saga way or legal way or any way kuria. Or they end well. On Ogechi nyere aka, they turned against her. Ha niile dịcha miserable. Just go and check the history. You decided to put your head there. For I don't know your reason. I'm reason again. The thing na-ewute m. Because even as I'm talking now, I can nwetakwara small respect ebe delay. Because all the better than these people, I know what I'm saying. That woman will pride. Hey, the pride. I'm not the only one the stream and there you go say that pride goes before a fall. All that thing we had destroy area. If not because of that pride, she would have listened to instruction, advice she from the love rare. But she thought because I am a follower of Ogechi, nam head to the saga kamuni abiareba. I don't know about saga na Facebook, but I will tell you the truth. I gave her that. I said, why Biko we love you. Personally, I have respect for you. Please stay away from these people. Before Ogechi reply, but it's not important. Enter inside. If possible, make your peace with Ogechi, that initial place. People can follow, but you will have your respect. People can now worship, and nobody would have had him on Facebook today. Look at all the same people you all the help rogi Ghana ukpo ka na Anambra makpo na hotel room Ogechi
Jebu Mabaya there, emekwa arrest. Okwa ndị garu gojo. They are now the ones that went behind your back to destroy you. It is possible na those visits gị na ha gacha na Abuja na those hotels enwe ihe gị na ha mere. All the possible. O nwere ike ya because you were working with them planning for the arrest. Ịma ị na-plan ime ihe with somebody, you can have the ebe a na-meet kere na Nigeria, for meetings, either fast food or hotels and all that. Mana atọnụ gị ya to other things. And the guy n'onwe ya Johnny atọnụ ya to ihe ọzọ tinye nnu tinye ose. So unu gakwenyekwa isi na ịkpọ ịlọkụ gị ya up na Kuje. So unu jee dozie imecha with the guy na George gwazie anyị the final conclusion. Bịakwa mee advertise because you are the ones that is always informing people about your cases with people na Facebook. Kiwe ike clear your name because all nwaanyị ka ewu nwaanyị Igbo, all the painful. But there is nothing I can do. So ka m inform before ma hapụ ihe m ji maka ya bata. Mụ na Ezeugo gara Abuja today. We got to Suleja. They now informed us that unu mana apụta m na video ahụ Ezeugo nọ. Unu fụnụ na emere ya assign to a private security, a military man kwa ịga Abuja. So we went to Suleja. They now informed us that Ogechi na-emove gear to Kirikiri, Lagos. So by tomorrow we'll return back to Lagos. Even unu ziri anyị ozi sai je sign area shorty na ya na bell. So ya ka anyị na-agbagharị kịta ka anyị sign code, anyị sign ya the cut shorty, okay? Anyị ajezi Kirikiri echi ka anyị jee chọọ ebe ọ nọ mara what to do mụ na Ezeugo n'ije ụwa. These people harass gidere m both private and public. Enwe the kind of harassment na-enweta na Facebook. Mụ nwee nwodo time ha ịghọtago mụ nwee nwodo time of I don't have their time because I know it will end in shame. Kekwana ife ya emekwanụ onye zuru ohi ịghọtago onye zuru ohi gụnụ ka o mere gị pọl ihe eji wee ogbughọ mmadụ nwawo onye ohi ka ikpere arrest na-abazi n'inwetago onye ohi inwetago onye ohi maka ha si celebrate ya mgbe e mere Ogechi arrest. All the content creators ndị Igbo dị mean ndị Igbo dị mean. Facebook niile was constantly hot for almost 1 month. They are running videos that they want to bully Ogechi into emergency apology. I'm telling you, let apologize. Enwe ya ndị a na-eme ha harass gị tinye isi ha bido threatening you will be the next person. You are the next person that will come. Doctor Batageva Odogwu nwoke. So Dr. Fortunate nnukwu mmadụ, I greet you, sir. You are welcome. Yeah, Odogwu nwere capacity. Capacity here the too much. He's a brother. He's not just a friend. There is mmadụ ka onye nwere ya nwere mmadụ. Really, I'm telling you, Ogechi nwere mmadụ. Forget. Ọbụrụkwa Facebook noise Facebook noise. Ogechi o nwere onye sị onye ọma na gari his shame on me. Ogechi have disgraced all of us. Ezeugo ga-echeta that time ọ ya ikwu okwu asị gị na a ga-eme gị arrest, Ezeugo petition n'ishi gị ndị a threatenigidere mmadụ. Mụ nwee nwodo time nonsense ya ha na-ekwu adị m busy na-ejeriri ife doro m. Ife niile ha na-ekwu atrak ọ gbasara doro themself. Ana m na-emere ife m na-eme. O nwere ebe m ahụ eme life. Ebe m ejere ana m eme life. Ya nọ na-atụrụ m sọbụ. Ọ tụrụ this first one m gụrụ, I'm talking my own sub. She now drop another one, second sub. Screenshots I made dosa and all that. So much them much. I'm saying one time. Every supporter of Ogechi that is not saying anything in favor of you, just Jack I Jechoron sub. Then my live video saying I'm not na Abuja. Now sorry, I'm not na Nigeria. Let the person come and see me. Why I buru the case so to am sub. I should come and meet her na court. Katijiraka gina dokarashi problem here and there on your own. Why saga ko kana na saga na kipa so abo so.
Nwaanyị wu onye saga. From problem. O nwere so many things nji wee sịrị na nwaanyị ahụ onye saga kama na o chere eji Queen's English were agba saga. Olu wee fụ na saga bụ ife bụ. If not because of this live video, kita aga m na-ehi ụra na. Anụ m na ị na-eme live video by 2 a.m. till 4 a.m. Time ị kwesịrị iji na-ehi ezigbo ụra. Iji alahụ ụra. Over ihe na-enwere isi n'ọdụ. O nwere otu mkpụrụ okwu a na-ekwu na saga ịya afụ mmiri nye n'Oxford Dictionary. Ngwa kedu ife ikpu Abuja mino ebe ji English agba saga. O nwere otu mkpụrụ okwu saga ịya afụ na Oxford Dictionary. Onweghị a very rough place. Ịdụ họrọfụ iyiri gold bata dọkasịa gold iyi ya ka iyi gold dee pawụda gba pefum wee ebe bịa mee ewee gbayo na ọhịa egwu ụmụazị ka a bịara igwe lachapụ ọsọ jewe polisi egwu aka iwelu na Interpol the gazeti ya mmadụ maka na ụnụ kọrọ ọnụ. Ọkwa Nigerian authorities ji akakwa jikwa aka ha na-ede disgrace onwe ha. Etu anyị nọkịta na ịnọgide you just declare somebody ị nwere access to. I don't know, I don't want to even talk about that one. Ka lawyer Ogechi na ndị kwesị ime ihe we handle that side because ha nwa na-eme these citizens in power ha na-eme abuse power. Ebe ndị polisi na-arịpọtụ arrest Ogechi ya na ụdị na-ejidelu Osama bin Laden now. Kedu the next current hush puppy ka egide na Nigeria? CNN, not for all CNN neighborhood news. Na-ele these people na-achị. Ha na-egiri ya. Ha na-celebrate kwa n'ife niile a nke ebu na ha na-celebrate ya nke ebu na ha na-celebrate ya kọt atrash ya na n'ife niile a na ha wee fụ na ọkarịsị ahụ for a reason. Na our sister Oge. Ịkọrọ m ọnụ ilecha m anya kpọọ m ọnụ kpọọ m ikwikwii kpọọ m onye ara kpọọ m na aha niile dị iche iche derogatory statements kpọchazie m na-emekwa m expect ka m tọọ na ọkpọọ gị disem onye ara ịkpọrọ m ada alụ ọga da-achọ ọgụ mma ntụgharịzie kpọọ gị ya like this even dọọ ma ụmụ gị dọọ ma mma gị zide nke m akarịzie nke gị chetezi Interpol. Ọ na-efọ that guy a na-akpọ ọkpọ Mexico ka ọgụnụ nakwa ugboro one ọ chọkọtara Ogechi na-ignore ya oge guy everyday ọ na-akọ m ọnụ ọkpọ Mexico I think no Mexico everyday ọ na-akọ m ọnụ everyday ọ na-akọ m ọnụ enebe nya nduo edisregard ya nya everyday ọ na-abịa na ọdụ nka ma blọk doro ya ọdụgo onwe mgbe oruolu blọk wee everyday ka ọ na-abịa everyday ka ọ na-epostu m na vidio everyday ka ọ na-epostu m na peji ya everyday ọkpụrụ Ogechi n'ọnụ. Imagine everywhere mere any useless video about Ogechi ma ndị na-enweghị information ihe na-eme abịa sị gị latest update asị gị nekwe bel condition Ogechi a ga-ekwucha ihe na-adịghị na-abụrụ eziokwu emechaa vidio ihe a na-ata gị ma enweghị tagin ụdịrị tagin na-ada afụ adịa tag ya gị ịhụ aha gị banye dị ahị na ihe a na-aka enweghị isi n'ọdụ everywhere a harass people just because they told you they love Ogechi. And agwa m na m ga-stand with Ogechi na osogodo Ogechi nọ 50 years na prison. Ngorogoro ngwakwa unu that I still stand with her. That is me. Because now I'm the genesis of this whole problem. Anyị niile nọ na Facebook here na watch ihe unu mere that lady. Anyị abụrụ visitors. Onye ọnwụna ma ebe ihe ndị a niile bido. Anybody nọ na Facebook asị unu na ọmahọ the history of this na onye a na-atụrụ onwe ya ashị. All of you were enjoying it mgbe a nọ na Palace of Justice eke aha page ndị ọzọ a niile that time nwaanyị a na onwe ya nwekwa ha own page ọ na mecha change aha page ya ha niile mepere so many pages ọ na-awa na-atụgide Ogechi asha they will be writing their comments calling in either through phone or na otam si join na live kịta ebe a na-adara gị ofu onye Odisem Ogechi Okeke mana kịta unu feel unu echefuola all those things unu mere that echefuo ya all those videos most of them were properly saved and Ogechi jicha most of those videos so unu jishi n'ike but one of saga after 10 years or 8 years or 7 years of saga ka ihe unu mere achieve na social media onye unu na-agba saga kedu ihe unu mere achieve
Anọ m na watch video these guys Jenny Slims na die na nke a na-akpọ nwe nke Edo State a Benin na nwunye ya ha nọ na Nigeria kịta jee na otu those families share ego without even calculating thinking about it ego ha na-enweta na this same ebe unu na-agba saga and ha niile nwe nke nọ na Facebook mgbe unu bidoro saga hair tutorial and lifestyle is just about 4 years or 5 years na social media unu agbaala saga for 10 years ndị a niile kịta multi millionaires ha nwechara ụlọ na Lekki ha nwere n'obodo oyibo ha nwere na village ha everywhere sọsọ ego ha nweta na the same social media unu nọ na-achụ sọsọ ofu onye unu na-achụ nọkwa na that saga na-arụ properties buying properties everywhere unu na-agbasa mgbe a na-ekwu họteelụ Ogechi mana m agba na Ogechi nwere họteelụ eziokwu họteelụ na mgbe a na-agba saga unu na the heat of saga rụọ họteelụ na ma restaurant ma hotel wee kwuo n'otu ị na sef ọrụ o wee were na họteelụ nwa na ahụ dị 3 years or 4 or 5 years unu nọ na-agbasa ga onye unu nọ na-agbasa ga everyday ọ na-arụ 24 hours 16 hours 20 hours na everyday investment Ogechi nwere na Nigeria even ota m na-ekwu ka m hapụ ịtụ ọnụ les ma m winere iro millionaire today ma ọ loto n'obodo a ka m ga-eji enwe ihe Ogechi nwe that lady is made nwere ụbọchị ahụ o mere vidio maka 1 GLE Mercedes ọ na-agbabụ mgbe abụ na Nigeria ndị mmadụ a na-ekwu na-asị nne m ọkwọ GLE ya ka driver na-ekwugharị ya na Nigeria a na-ele moto ego GLE ahụ chat nke Ogechi kịta na igo ke ship ihe ge almost 40 million close to 40 million naira kedu ife onye ịma na ọkarịrị iwu ụmụ driver na-ebugharị ya driver eburu ya paaki Ogechi is mad amamihe m na-ekwu she's mad ọkwa ifu na ọ nọ na Nigeria how many months kịta na-abịa mepe GoFundMe because na enwere police case we needed to raise more fund from public because when ndị love Ogechi n'idiri weta ego mana ọ bụrụ na Ogechi jere nri Ogechi can say how can I help how can we help I want to help ọ bụrụ na Ogechi nọ na Nigeria just onwere any court case and all that she can live in Nigeria for 10 years without asking anybody for 10 kobo. Ogechi is mad. O nwere source of income both na Nigeria and all abroad today. She's a registered nurse. Ọnwa amala ndị America taa ihe ọ ga-take ya just izu ike for 1 week she will start working. A na-achọ nurses achọ all over the world. Onwe mgbe m nụrụ ha nọ na-ekwu she has lost her job m si ihe will stark illiterate analyzing what is happening abroad ndị na-agabe Ghana ma Togo nkịtị na-ekwu ihe na-eme na America a registered nurse nwere certificate ya and then nwere record that o nwere problem American embassy is aware police they are aware everybody they are aware di ya na onwe ya report ga even in America when she goes back all those things will be rectified and she will start working immediately o nwere certificate o ji arụ ọrụ she will go back to work immediately. So onwere anything to lose. Mụ na ya kwuo that time ihe ọ na-asị m na ihe a na ọ na-ezu ike na makwa afọ ọ na-ata na America. The only thing ndị a ji mechie ya ike because na ịma na ọ like internet o nwere access to social media. Na ọ nwere access to social media sef na ọ ga-agwa ha na ha dosi ya that place ka o zukwa ike na afọ nọ na America. You know? So unu ya gbazina saga unu na-agba. I'm not begging you people to stop unu chọkwa na unu chọrọ continue but enwere uru dị n'ishe azụ unu na-ezuzu na ihe unu na-ezuzu a na-agwa anyị na anyị suppose ebe apologize on behalf of Ogechi je yọọ mgbara as if na Ogechi wụta ata ọ mara ife ọ chọrọ for herself kedu nke na m ga-eji dem apology who will I apologize to onye ka m chọrọ ịma who or anybody Ogechi dragged that did not drag Ogechi or drag Ogechi's friend. Before Ogechi respond to you, either that Nina somebody all of saga, then she will have to defend her friend, then drag Yagi. Tell me the person. Or maybe I may insult directly, or does Yagi dog in a zino login in. Omero, nothing. And in why if I say for them back of them, I say, Grafia, Elijah Enugu. Elijah Enugu Jackie apụta bido mechara fancha ọfụchara fancha ọ ihe butere ya that saga agbara ya that time. Okay, so ka anyị kwụsị na ihe ndị a niile and a whole somebody si na a prophet of God ka so were reverend nọkọta na-eme onwe ya involve na ihe saga even if na ịdị angry or bitter with ihe Ogechi kwuru o nwere ihe wụ I'm
man, I don't know. I don't want to talk about that man. Ogechi ka ọ na-ewere iwe ife ọ na-achọ ọwa aka Evangelist Ebuka Obi. Ịmakwa ife ihe the light of Africa kpọrọ ya. Ihe the light of Africa high degree in criminality. Imagine. Okay, Matthias now where? Matthias or that way every day, even till today. Ntekere nwa nke ụbọchị a, nwee high degree in criminality. Matthias ekwugono BBC gụrụ egwu maka ya. Ọwụzi nke Ogechi kwụsịrị ka eji gụzie news na RST. Because no na-achọ Evangelist Ebuka Obi, na-achọ aka Evangelist Ebuka Obi from left, right, and center. You will allow yourself to go that low to the point of getting involved in the internet. Yeah? All of a sudden, why apụta that writers writing our children arrest in RIP. They're gonna go. Justice is gonna hurt them. Meanwhile, in a phone with Nda Abidori the RIP with Omazi. Gina Hano. You call in Webahaneme program, you call them privately, Hajicha your voice recorded, conversation begin Hana Akpa. Oh, he who had you quechiri kita na piage de saga piashigia ikena. You did not condemn it that time, oh. Ba Hana then Marco Ogechi. RIP. For the mere fact that this woman na chief na communicate of to the point of either send the Chisomego or they may give away and they for the fact that na occasion some against either Akpali Ogechi na Facebook, the woman won't saga. There is nothing you can tell me. Oh, anyway, Akpali Ogechi now. Can you bring you into this mess? On the one friends need know when na Facebook associates here or won't they have Ogechi na agbawo. All her associates na Facebook bụ enemies of Ogechi. So okay, Ogechi condemn kwa na na Ogechi saga. So it's not funny, but I don't know. I just pray Noga learn her lesson now. Model the next action to take. The truth has to be told. Omega mistake, Omega. Let her look a way to correct those mistakes. Okwan not he correct. Yeah, continue be a Goshua lose Vaton. Na my cause. Okay. And him na promise here na these same people, all of them will come for her. It's a matter of time. And when we also, it's not me. And when I'm time, maybe about where saga. I can't insult her because she did not bully me. And all no bully the motor she bully Ogechi. Ma piakwa yoto Ogechi she pay out. I will reply her. If you bully me, I will come for you. If you continue bullying me, I will involve your mother. I only love your mother so much. Then you write a petition. Mbiage nwuru motif nwuru Ogechi. Nnochakwa, I will come out. Ọ belegbolo offense mụ na aga agawa court. Nke n'obi Belgium na-ekwu na Ogechi na-akparị ndị mmadụ, na-akparị nne ndị mmadụ, na-akparị family ndị mmadụ. Ọkwanye ka mụ na-ejere ikwu because of na kparịrị my mom ọ sị m na mụ kparịrị ya, so therefore no akparị my mother, that if you come for me I will come for you, but when you come for Ogechi suppose iji aradite wee machi ọnụ ya ndị okwu ọzọ eme ọzọ. Ifele na-eme ha ncha niile kịta. What more can they do? What else can they do? Ihe na-eme na my platform, if I don't install, na m akparị gị, you buru onwe gị bịa na my page. Once you come and call me akwụna, etu ha si akparị Ogechi, or si na ndị useless, or ịkpọ m afa. I know they even waste time, mma ha ka na return ya to. Ọgwụna, because all you nwere respect for nwaanyị, ya ha, you will not insult Maggie, you will not insult another person's mother. Na amara onye ewu. That's how I replied them, and it has been working for me because they are highly toxic. How you like it, but they will know how to your habiko on top of him making insults. Yes, it has been working for me. Once their mother had them more angry, and sometimes they will block me and leave the page or have to say comments. I have my peace. Then Hana wa is it? That is the only way to follow bullies. Mother bully, you follow ya squarely like that with a higher level of bully. Or banye side. Asịrị na Ogechi na jee paaki na-ekwu okwu. Ogechi wee jee kpọwa bebi ọkụ ha, akwa ọkụkọ ha. No need to apologize to them. Wee jụọ ha under the complainant in this case. Ha si no. Wee jụọ kedu ife kpatalụ anyị eji wee jee apologize nda. O wee sị m
wee gwa m waja o wee sị m na enidiri ije apologize to these people then na aha ekwu okwu ndị saga not these people godo wee jụọ ha na during the course of that saga Ogechi na J-Park gbara that J-Park insulted you, insulted your husband, insulted no kpọbatara egbe igwe kpọbata a lot of people into the matter. When is he going to start apologizing to those people? Ebido sụgharị ife niile. Even these people show is Mana just those people did not ask for Ogechi's apology now. When anybody has sent the apology. Those people are not complainant unless they are complainant in this case. Now, if you want Ogechi to go and apologize to those people, then J-Park should also go and apologize to Nde Okparikwuru because you were not involved in that. But he called you out because no all na ebe support here we Ogechi saga. Or call all your husband out. Did it not happen? And I'm afraid me up. When you focus on Kegbe, call out a lot of people, insulted a lot of people within the course of that saga. So what can you justice there by higher Sanafara? Which justice are they seeking for? Yeah. My brother, I'm gonna tell everything about Econo and Econo. Me, I'm trying to be careful with a lot of people. I'm trying to handle case munaha legally. That's why I don't be careful. Mention their names publicly so that tomorrow they will not say munaha when two fighting. But very soon, I gave you the power here, one after the other. That's all. Because now I people that it is better you fire first before mmadụ ebu ụzọ pịa gị yọwazi onwe gị aghọwa because ọ Ogechi bụ ụzọ ịghọtago ihe dịka ebe 2 years ago or 3 years ago pịawa ndị niile na-akpụ ya kiri onye oshi na Facebook ma ndị ahụ o nyere aka those poor people ebukọrọ ha niile ma ndị a ga-etinye na Tiger ihe a na-akpọ nke Owere ma ndị a ga-adrọpụ n'Owere Tiger base ndị a ga-adrọpụ na Abuja ndị nke Lagos Ọnịcha sorry Ọka chota bujuo ha niile na prison within 48 hours a charge ha to court. A grant ha bail if they don't meet their bail condition atukpo ha na nga. Okwu akarị daito osi da kita. Afugom na Nigerian situation we iburu the first person if fire lawsuit. Ọ ga-efavor to get small. So very soon ọ ga na-ada kpom here and there. So ọ bụrụ ịbịa drag ịnọkata iburu phone gbanye on na drag you be in a tell lies ọ na-atọ gị ụtọ about people na tarnish image in them they bring their family on social media. You tag them who you know they are not. Even when you think you're saying the truth, I did not authorize you to bring out my private information to the public. And when I get sign an agreement, I'm saying come and help me spread my family issues on Facebook. Okay, so people need to learn to behave well, especially adults. Adults need to learn to behave. Everything is not fight too. And when a problem, but if you don't have a problem, I'll follow you like on your gas school. So that's the thing. Madnokata bro chepụta na Facebook na-asị na ọfụrụ na nna agwa di m okwu anyhow na di m that's ọgụ na ara na ayị m as learned as na agatum school small. I cannot control myself. Ya rụ n'ihu strangers ka m ga-anọ na control di. Don't worry, I get me. Around all the program of Ibaliala, just that I was laughing at the background. You could get no for standing to the last. At a point when they join us, the apologize. Yeah, he got to go. So, only apologize. But no, when they so we join, who was apologize. Yeah. Okay. But thank God that at least we see get to the end. So thank you very much. I ran to say the program. Thank you too. All right, there. Bye. So let us wait and see what is going to happen next. You people called, and we answered. Let me officially once again welcome Okarisia Nwanyị back to our midst. I think I will leave the vote of thanks for Ogechi to come and thank
everybody. You know, that go Ogechi Kodolo to come and thank everybody that participated in this, and to tell you people that we are right here for Oge. You know, that go, we are right here for Oge. We are standing gidigba for Oge. She is our sister. We love her so much. We will not stop loving her. Oweghị iwe ijekwa isi n'aja. Oweghị iwe ijekwa isi n'aja. Ị mara na agụ ọrụ ya nse nọ n'afọ ụfụ asịsị na mmadụ toro gbawuo ya. Ị mara na agụ nne gị iyi nọ n'afọ ụfụ asị agụzi na nna mmadụ iyi. Ị mara na ebola allegation polu na ihe alaiki ya akụrụzi na allegation ebu mmadụ n'isi ọ karịa etu ahụ. Ọ wụrụ na advice niile anyị na-enye mmadụ na anyị na-eteki ya, this world will be a better place. But the wahala is that you want to advise people, but you don't want to take the advice anyị na-enye ndị mmadụ. You don't want to apply it. Onye ọbụla ma self-righteousness is what is making us every day a na-akụ ofu ife na-akụ ife ọzọ. My rule in this life is ịmara ife ahụ ya wụ ime mmadụ emeghị ọ ya adịghị mma, emekwana ya onye ọzọ, emekwana ya onye ọzọ. He who goes to equity must come with clean hands. He who goes to equity must come with clean hands. Ka abalị amaala anyị mma. Ndị niile na-enye m nsogbu Ogechi apụtakwu n'ahụ nwekwa ike nyebe efe kịta aka nzu ike. Ndị niile na-enye m nsogbu ezugo Ogechi apụtakwara kịta nyesienu m efe. I can now rest and go ahead with my business. Ịghọtago ka Chineke were aka n'eziokwu a.